ụmụ ibe anyị ekene ọnụ ka anyị nwekwa obere mmiri. ụmụ ibe ndị ndozi ọdịnala Igbo bụ ndị nsọ ala Igbo, anyị ekene ọnụ. anyị si ka anyị kene eke, kene orie, kene afọ, kene nkwụ, kene ndị mbụ, kene ndị ọkpụ na ndị ekene, kenekwa Amadioha bụ isi kwọ nwa. ụmụ ibe anyị si na ọ ga-adịrị ụnụ na mma. anyị si ka anyị wetara ụnụ ozi ọma tata. ụmụ ibe anyị nwa bụ ndị nsọ ala Igbo. kpefụrụ nsọ ala ọsọ anyị nwa ma ihe eji arụ plen n'Igbo, so anyị nwa ma ihe eji arụ ụgbọ mmiri n'Igbo, so anyị nwa ma ihe eji arụ ụgbọala n'Igbo. ma anyị nwawu ndị ndozi ọdịnala maya andị ọsọ anyị nwawu ndị ndozi ọdịnala maka anyị ga-esi wee mee ana Igbo apụkwa ndụ ọzọ, enweghịzi ihe ọzọ. Every information trading on Facebook we created. Every information trading on Facebook ndị ndozi ọdịnala own it. onye ọwụ si anya pụta kwuru anyị nwanwe ya. Every trending information on Facebook we own it. mana nsogbu adị na anyị nwawo ndị ọ ihe anyị bịara n'ala Igbo to institute a new ideology. ka anyị mee ndị mmadụ ka ha chee uche ma anyị Igbo ka anyị Igbo pụọ ndụ. ọ ihe anyị bịara. mana ọ bụrụ na ebughị onye nsọ ala n'ime mmụọ na eziokwu, ị gaghị eso anyị mee. ebughị na eziokwu, ịbụghị onye nsọ ala ị nweghị ike, you can never. ọsọkwa gị bụrụ nwanne m nwoke, bụrụ nwanne m nwaanyị, ma imeghị nsọ ala nwanne nwe, because ihe anyị na-arụ, ọrụ anyị na-arụ bụ ọrụ akwadoro akwado n'ime mmụọ na eziokwu. And that's why I do say Amadioha is foundation. We lay the foundation based on justice. Our foundation is based on justice. So ọwụ ha Amadioha, don't near here. ọwụ ha Amadioha is the foundation. Don't abịakwa n'ebe ahụ. Ọkụghị bịa echi isi asị gị. ebe anụ nwa anyị nọwụ ndị ndozi ọdịnala Amadioha rules and oyi anyị bịara. And that na anyị kwuru na anyị ga-eme ka anyị ga-eme. anyị anaghị eme ka imbom ebe a. anyị anaghị eme ka imbom. ịma ndị mmadụ ga-asị ka ekwena ihe ha na-eche because ịmara ihe n'ala Igbo enwere season eji akọ ugbo. ịkọ ugbo nwere season. before ka ọ dị ọrụ ị ga-eje kpachasịa dị ọrụ. ị ga-asụ ahịhịa, ịsụsị ahịhịa, ịkpacha dị ọrụ, wee kọọ ubi, wee sobezie ihe ị na-eso n'ime. a na-agba mmiri n'okwute. a na-agba mmiri n'okwute. ị chọrọ ego, ị ka ịnọsi njide ego, ị ka ịnọsi njide ego. ajụjụ ka nna, ị ka ịnọsi njide ego, ị kaghị ịnọsi njide ego. ike ekene dị Chukwu jide ego, ike dị si njide ego, ike Ifeanyị Ụba jide ego. Then gịnị ka ị na-akọ? ego ahụhụ problem ndị Igbo. ụmụazị because ndị mmadụ enwere ihe ndị Igbo na-akpọ anya ukwu, nwee ihe ndị Igbo na-akpọ anya ọkụ. anya ọkụ na anya ukwu abụghị ofu. nwee ihe a na-akpọ ịkpọ asị. all these things m na-agwa gị n'onu Igbo o wee concept which is na sọsọ ebe ị ga-afụ debe destiny bụ na n'ime nta na akara ndị ndozi ọdịnala. ọ n'ime nta na akara ka ị ga-afụ ezinụlọ with ihe ezinụlọ pụtara. ọwụ jos a na-akọ akụkọ. n'ime akwụkwọ a ka ị ga-afụ ihe bụ ikwu na ibe. n'ime akwụkwọ a
n'ime akwụkwọ a ka ị ga-afụ ihe aha niile a na-asụ n'ọnụ Igbo, ihe ha pụtara n'ime mmụọ na eziokwu. Ọ ha akụkọ, anyị abịaghị ịka akụkọ ebe a. Anyị si na Amadioha foundation, anyị ji wee lee the foundation of ihe. So ihe ọ bụla anyị kwuru ebe a based on Amadioha period. Ọ bụghị jos a na-akọ akụkọ. Ọwụ na ihe niile a na-eme, a na-ekwu na ana Igbo nkama na enu nwa obere ihe anyị na-eme. Look at how the changes, people are begin to be motivated, people are making senses even though they are doing in a wrong way. Yes, but at least we push them towards in a sense, but they will fall so many times before they will get up. Kedu ihe anyị kedu ihe nji wee che na anyị ji wee na-aga ụtọ? Iche na because na ya ma ihe anyị ga-eme. Iche na because enwere ihe ndị mmadụ na-aghọta ha. So many things ndị mmadụ na-aghọtaghị n'ụwa. Ndị Igbo na-asụkwa ya n'asụsụ ma duto na ha aghọta ha, they don't understand. You got? That's why ha na-emere mistake. Because na ha aghọta ha. Nwere ike so many people na-afụ ndị ahụ ndị amụrụ ọfụ, they are new, amụrụ ha ọfụ. So their memory, ha enwebe memory. A na-asị gị na-eche memory nwoke m nwere uche. Mmadụ isi gị nwere uche but you don't have memory. Because all memory ka eji arụ ọrụ. You create a memory, you must create a memory. You create a memory. So ọ bụrụ na ị nweghị memory ka ị ga-eji arụ ọrụ. What are you going? Nwatakịrị amụrụ ọfụrụ onwe memory. Nwatakịrị amụrụ ọfụ enweghị memory. So kedu ihe unu na-akọ? You are dealing with the people with that memory. Ndị unu na-afụ ha enweghị uche. I say, universe is mind, universe is mind, universe is mind, universe is mind. Kedu onye gwa gị na universe is mind we? Then why don't you listen? Ị gara na ifuru na ị chọrọ ihe ọbụla ego na akwụkwọ ka ị ga-aghọta. Mgbe ahụ ị na-aga skuul, ị chọrọ ihe ọbụla ị gụrụ na akwụkwọ ka ị ga-aghọta. Universe is mind. Kebalion edesia agụọ nwanne ihe ahụ edere ebe ahụ ịghọtara ya. Iche na bikos a na-ekwu ka isoro kwuo na ndị ọzọ na-ekwu. Life nwere process, ịghọtago. Ihe niile a na-akọ now, ihe ahụ just beginning of enlightenment. Beginning aka just bido ebido. Magono enwere Facebook. Ịma na ihe o ji dị ụta na Facebook dị. So people na-aga na Facebook na-eme ịmagono ndị nkịtị. Ọwụ na ndị mmadụ mere like ọ ndị mmadụ bado n'ebe a na-ekwu okwu, isi ekwopụ onye ahụ. Ịghọtago? Duto na o chekwere na Facebook nwere important ọ dị na-abụrụ the real people understand ihe Facebook ha nwa na-eyuzi. Ọwụkwa Facebook ahụkwa maka ndị ọ dị famous na-achọ fame. Ihe a bụ ihe ụmụazị. Ihe ahụ jos na-eji ekipụ ụmụazị busy. Because ihe ọ sọrọ ekwuo na Facebook 100 million years, as long as na mara ka ị ga-esi wee mee those things practically, o make any sense. You got that? As long as na mara how to implement these things, onweghị uru ọ bara. As onye nkịtị, it make no sense. But ọ adịrị ndị mmadụ isi ịmago na Facebook na Facebook a na-akọtu. At the end of the day, nwanne ị calculate cha all those things, nwanne rubbish. Until anyị nwa bụ ndị ndozi ọdịnala specifically hold on to Amadioha and Nsọala, nwanne onye ahụ na-edeceive onwe ya. Na what I even onye ahụ aghọta ihe a na-akọ. Don't understand. Onye ahụ aghọtaghị ihe a na-akọ because o che na ụwa bụ nke onye. Nwanne na ndozi ọdịnala ebe a ka a ga-agwa gị na amamihe dị ụzọ ịtọ. N'ebe a ndozi ọdịnala ga-agwa gị na amamihe dị ụzọ ịtọ. Life wee culture, you must be cultivated completely before understanding it life.
ọwụ jos isi amamihe nwanne. isi aka gara nwa bụ isii, ọkwa isi ka ọ bụ. ofu bụkwa ofu bụkwa lost. ofu bụkwa lost ọkwụnụma because of selfishness. but ndị mmadụ aghọtaghị. ọwụ jos ị na-ebi ndụ a na-ebi ndụ nwanne. ọwụ na ebighị ndụ nsọ ala, you are fooling yourself. anyị abịaghị ebe ite pankeki. ọwụ na ọwụ olesi ma ị chọrọ ịpụ ndụ, ọwụ na ị chọghị ịpụ ndụ, ma na ị chọghị ịpụ ndụ bịa ịkọmplen kwere. because onweghị ka ị ga-esi asị m na Afrịka enweghị ihe na-aga n'Afrịka, everything is wrong, onweghị ihe na-eme n'Afrịka, ị bịa na-agwa m na something is not wrong. That means isi adịrọ gị mma. problem Afrịka abụrụ about whether independent or independent. Buhari wụ onye ojii, so ma ị chọrọ ma ị chọghọ, he will represent you in outside the world whether you like it or not. isi na iwu onye Nigeria, onye ebe ka ịbụ ọkwa na Afrịka, enwere African country dị mma ị ga-eji wee dị proud. enwere African country dị mma ị ga-eji adị proud now, enweghị na den nke ihe na-akọzikwa. ọnwụ na enwere African country na ị ga-eji wee sị nke a ka mma ka m bụrụ ije rie adụrụ with another country. kedu country ị ga-eji eri adụrụ n'Afrịka? ka ekwe ndị country. enwere eze ikpe n'ala Igbo, enwere eze ikpe n'ala Igbo, nwee eze igwe, nwee eze ala, nwee eze ka, nwee eze ji, nwee eze agwụ. all those people nwechara ihe ha kwuru before ha nwụọ. they are just bie ndụ like that anwụọ. onye gwara gị? ha bisiri ndụ, bie ndụ ọfụma ọfụma, leave information in memory of ndị mmanụ. they leave information here in the memory of people. they left information here. but onye nkịtị amụrụ ọfụ until enwe ehu nata ana wee ṅụba nne ya ara, you are not going anywhere. until nwee efi ehu nata ana ṅụọ nne ya ara, nwanne enweghị ebe ị na-eje. I'm telling you the fact. ịchọkwa ijekwe jụ ese chechekwa ncheki ịgasị eri na ọwayọ mgbe ọrụ ụmụ gị nwụọ bịakwa ọzọ until you complete your cycle. apart from that nothing. ka ihe ọzọ dị n'ụwa apart from na na-egosi gị moto mara mma, gosi gị ụlọ mara mma, mmadụ rụrụ ya. ka ihe were your pleasure sị gị n'ụwa bụ ihe efu. after efu n'ọnụ Igbo, the next thing na-eso bụ nka na ụzụ. gịnị bụ efu? ụwa bụ ihe efu. so all those things ị na-afụ ọwụ nka na ụzụ ka ọ bụ. everything ị na-afụ here physically ọ nka na ụzụ, nothing more nothing else. ọ mmadụ create ihe ahụ just pleasure a na-agbara anya treasure. so what is the purpose of life then? because ọwụ na ihe a niile bụ ihe efu. a sị gị n'ụwa bụ ihe efu. ọwụ na ihe a niile bụ ihe efu, then ị ga-ajụzi onwe gị is the purpose of life. because ewepụsị ihe niile a na-enye anyị, ewepụ phone a na-enye anyị pleasure, wepụ moto, wepụ plane, ka ekwe ihe ọzọ. what are you going to do? ihe ị ga-ajụgodo onwe gị na so dozie gị anya na ịghọta ihe a na-eme dịse. ị na mmadụ pụtara na-agba ọsọ na street, na ịpụ na desert na-agba ọsọ without a compass, enwere ebe igbo eje. ihe si na ịpụtara na desert na-agba ọsọ ka ị na-agba na desert wa desert. ị na-anya otu a nothing, ị na-anya otu a nothing, ihe ọzọ na desert na-agba ọsọ. ka ebe ihe apụtakwa ịgbagide akpịrị akpọ gị nkụ, ịdara ya ebe ahụ nwụọ, nke ahụ aga. simple. ịgbagide akpịrị akpọ gị nkụ, ịdara ya nwụọ, period, nke ahụ aga. ọ ihe na-eme n'Afrịka taa. without nsọ ala there won't be something like plane n'ụwa, aeroplane there won't be. nna gwa nke bụ eziokwu. ọ bụrụ na enweghị ihe dịka nsọ ala, enweghị plane, enweghị ụgbọ mmiri. ihe nna agwa gị absolute truth. ịghọtago ihe abụghị ihe a na-ekwu na Facebook. here we say it ezi m ga-efu ya n'anya. without nsọ ala enweghị plane, enweghị ụgbọ mmiri ka eji enwe ụgbọala.
nsọ ala give idea of developing distance. We lay the foundation of developing it. Ị nwere ike ịghọta ha, but yes, ana m agwa nke eziokwu. Sọọsọ ihe ga-eme gị pụọ ndụ n'ụwa bụ information is knowledge. Education bụ knowledge. Education is knowledge. Ị graduate na Igbo education, ị bụrụ onye amaala. Amaala bụ bachelor's degree. Amaala anaghị ahụ ya na nkịtị. Amaala wee bachelor's degree. Ị ma na ndị mmadụ na-afụ ndị amaala ha eche na ndị amaala dị iberibe. Amaala bụ bachelor's degree. Anaghị anọkọta. Ị ga-across cha all those informations before iru amaala nso. Enwenye gị degree na ị gafe ego iwuruzi amaala. Ọ bụghị na nkịtị. Ọ bụghị jos anọkọta n'otu a ndị mmadụ si ebi ndụ na onye pụta sị gaa ụmụ onye amaala, ha ụmụ onye mbakwa. E nwere ihe mere ndị ahụ ndị amaala ha anọkọta ha bụrụ ihe mere anyị ji wee sị na anyị bụ ndị nsọ ala, because we know what is nsọ ala means. Nwere ike ndị mmadụ amaghị ya sị ihe na-asọ gịnị ka ihe na-asọ asọ gịnị ka ọ bụ the what it is ka ihe ọ bụ. Nwanne ihe anyị na-ekwu bụ na our information goes specifics is fundamental and rooted. Our information is fundamental and rooted. Ebe a bụrụ ebe a na-egwu wayo. Anytime ọ bụla anyị gwara gị okwu ego is a specific something, and if not anyị agaghị agwa gị, we can never ask you about that until anyị adịrịd n'ime. Mgbe ọ bụla anyị dịrịd na our agricultural project, anyị ga-ewepụta the proposal for ndị nke anyị kwere n'otu kwuru, then we present it to them. If not, no, anyị agaghị ewepụta. Anyị nwere all those things, but you can never put cab before the horse. Ndị mmadụ gwomgwomgwomgwom ihe gwomgwomgwomgwom. After gwomgwomgwom, what is the next? Gịnị bụ next? Ọ gbasịa fuel agwụ moto anyụ ọkụ. Ọ gbasịa fuel agwụ moto. Ndị niile mgbe anyị kwuru okwu ihe ọṅụṅụ nke ndụ ha mapụ. Ihe ọṅụṅụ nke ndụ agarụ. Where is ihe ọṅụṅụ nke ndụ? Until we say it. Ọ bụ mgbe anyị dị ready ịrụ ihe ọṅụṅụ nke ndụ anyị arụọ ya. Yes, ndị agha mapụrụ sị na ha ga-arụ ihe ọṅụṅụ nke ndụ, ọ narụbara ya. O nwere onye ji ha aka, why ha arụghị ya? Anyị ekwu okwu nka na ụzụ, ha amapụ, anyị arụ nka na ụzụ. Ọ ndozi ọdịnala lay the foundation of nka na ụzụ. Amapụ arụọna ya, ụnụ anarụọna mba. Anyị ekwuo n'okwu coin anyị ga-eji wee mee agriculture, ha amapụkwana. Obere oge gwe na ọkụ anyụọ achọwakwa ndị ndozi ọdịnala. Mana ịgwa ha jiri nwayọọ ka ofe rụrụ arụ zuoro gị nri, mba. Jiri nwayọọ ka ofe rụrụ arụ zuoro gị nri, mba. A na-ama tịka. Ị ga-aka mmadụ na-ebu nna ya ụzọ amụ diọkpara. Mmadụ na-ebu nna ya ụzọ amụ diọkpara, mba. Then what is wrong with ndị isi ojii? Why can't we stick to something and merụọ n'isi? Ndị pụrụ apụ before gbapụrụ ọsọ onweghị ebe ha jere. Enwere ndị mgbe anyị kwuchara okwu agrikọlchọ, enwere ndị mapụrụ si hedge fund agrikọlchọ a ga-eme ha na mene the thing hedge fund ahụ merie because ha fụrụ ka anyị si na-ekwu ọ dịrị ha izi. Anyị anyị si wee na-ekwu ọ dịrị ha izi n'ọnụ nọ nso na-ekwu ọ dị izi a ga-eme. Nwanne, our agriculture ga based on Igbo fundamental rooted project anyị, which is oge favor every Dick and Harry tinyere aka n'ime our bricks. Anyị kwuru ya ekwu, onye ọbụla bụ onye ndozi ọdịnala bungalow free of charge ya anaghị anya 1 naira. With that the same ndị agha rụrụ ọrụ aha a ga-esetụrụ ha with free house. Ha ga-eji aka ha rụọ ya, onweghị na rụrụ ya, ha ga-eji aka ha rụọ the thing. That is the compensation for the new destination. Echikwe na ị ga-afụkwa some people agbapụ ka ha je mee the thing on their own. You will see. Ị ga-afụ echi na ekwusi this thing na some people ga-amapụ ka ha jekwa ebe ahụ ọtọ because ọ maghị ebe eniri ozu. Just watch. Very soon ị ga-ahụkwa ofu onye kịta ọmapụtakwa si ya nke ọmapụ o je mee ọtọ. Chefuo na Amadioha ka anyị na-arụrụ ọrụ. Chefuo na Amadioha ka anyị na-arụrụ ọrụ na ihe anyị chọrọ justice in the land. Na anyị bịara to appease the land. Na nwanne enweghị ihe i wetara here
enweghị ihe iwetanwuru here ị ga-emenwu because destiny ọwụhụ one information ka ọ bụ ọwụ a roulette something dị round go with numbers iwepụ ha na each one ndị ọzọ agaghị arụzi ọrụ iwepụ ha na one ndị ọzọ agaghị arụzi ọrụ ọ dịghị anyị ọsịsọ ọ dịghị anyị nwe ọsịsọ because ihe anyị bịara ịkụziri ụmụ anyị ka ha ga-esi wee bie ndụ ọbara ha uru ọ ihe anyị bịara ọ bụ anyị abịaghị ebe ịkpa ndị mmadụ obi aṅụrị ọ bụghị anyị abụghị entertainers anyị anaghị eme entertainment ihe anyị bịara nsọ ala Igbo egwu ndị ọkara obi ịchọkwa na ịbata ịchọ ịhapụ mana ihe anyị ma bụ na jos mak ya na ya wonde ka ntị wee kwu ya ịgbagharịsịa n'ala Igbo as long as na ọwụ ha Amadioha ọwụ nsọ ala nwanne you will find your life in misery unless you deny your Igbo identity and leave the land. Unless you deny Igbo identity and leave the land. If not, misery you will see because we will know the consequence of life. Because life will balance. Simple. Life will balance. Because ihe ọ bụla ị mere associate n'ụwa all that thing will lead you because all that thing will keep you use wee build up your memory and the memory will later give him back what is inside the memory because ị na-arahụ ụra ị na-arọ ndọ kwa eziokwu nrọ ahụ ị na-arọ bụ memory ịhụ na nwa obere nwa amụrụ ọfụ ọ naghị eji ike arọ nrọ ọ na-etozi ị ga-afụ ọnọkata ọ naghị atụbụkwa ụjọ ọ nakata obido tụwa ụjọ ahụ ọ na-atụzi bụ na memory erekọdụ bego something ọ na-afụzi mgbe ọ mụ anya o nwere ike isizi eje weta ihe na room ọ sị gị na ya anaghị eje ụjọ na-atụ ya nga soro ya because na brain ya record bago ihe that's what we ọchị na-efozi ọ na-atụ nwa amụrụ ọfụ ịgba ịhapụ ya osi na gada mapụ mana ọ na-etozi onwe mgbe ọ ga-eme otoruo isi biri isi eje na gada weta ihe ọjụ ụjọ na-atụ ije ebe a na that means na brain ya record bago ihe so ndị niile ị na-eso ka ndụ gị dị ha n'aka so as long as na ihe a na-eme adịghị mma nwanne ị ga-ala n'iyi period and ị wuru onye anya ukwu ị ga-ana n'iyi anya ukwu ọgwụkwa ha maka ego ọgwụkwa ha maka ego because at the end of the day ndị Igbo aha niile kpatara ego none of them or I don't know how many ka ị ga-emenwe gaa n'obi ha a full satisfaction amaghị m mmadụ onye ị ga-eme gaa n'ime obi ha a full satisfaction that's why nji wee sị gị na olesi kụrụ ọgaranya akụ a na-akụ ya akụ a na-akụ ọgaranya akụ ịkụọ ya ọmịa mkpụrụ because ihe unu ma ọgaranya ọgara nke anya ihe unu ma ọgara nke anya pleasure materialistic lower self ọ ihe unu ma ọgara nke anya ihe gara anya moto ọgaranya nke gị moto ihe gara anya ọgara nke anya ọ ihe gara anya ka unu ma ọnya nwa na-eli ditu ogbenye ọgara nke anya aha dati ọgara nke anya aha na-eli ditu ogbenye yes because ọ ga-ebutere gị ekwudo grief anya ukwu oshiama nyawa ga-eti gị na problem simple as abcd because a na-ekwu ọgaranya ndị mmadụ amaghị ihe ọgaranya ịghọtago ndị nna gị na-achọ ịgwa gị na ọ bụrụ na if you love this thing look at where you end up but ọ bụrụ na ịkụọ ya akụọ ịkọta da ọgaranya ahụ akọta nwanne ịgbacha ya agbacha ịgbachasịa ya ịkwụọsịa ya ịyọọ ya wee jọpụta ya ihe ị ga-eji wee pụọ ndụ ọjọọ ịlaiki ya ihe ọma enweghị any understanding of ihe ọma nwanne bụrụ ihe ọjọọ simple ị gaghị love ego you don't know how to get money and you love money then onye ochi gị ga-abụ na onye ama simple ilovure nwanne check go destiny were uche onye nkịtị chekie ya ilovuru money ilove fancy things and enwere ihe ị na-eme enwere ihe ịmakwana ka ị ga-esi wee kpata dị ego ajụjụ ka m jụrụ gị how do you satisfy that desire
ajụjụ capture, how do you satisfy this desire you have created yourself? Ọ gara anya, ihe gara anya, iwere gị anya wee build your own faculty, iwere gị anya build a faculty. Now okay, now how do you succeed in this thing? Ajụjụ ka m na-ajụzi na asịsị unu si unu enwere ihe a na-akpọ ndozi ọdịnala, which is nsọala ka anyị na-eme. In this foundation of nsọala is laid down on agriculture, purification of life, that is nsọala, and the science and technology, which anyị na-eyuzu nka na ụzụ. Now ihe ahụ ọkụkụ ka a na-akụ ya, ị na-akụ ọgaranya akụ, because this process of agriculture, ụmụ gị too ha enwene something ebe ha hukuru on. Ụmụ gị na-anwụ, ha hapụkwara ụmụ ha something. Mmadụ one ndị Igbo hapụrụ nwa ha ego wee nwụọ. Nwanne ọ bụghị ịkpọsa ahịa na chọpụ bụ this problem. Ịkpọsasị ahịa na chọpụ, emesịa ahịa daa ọrịa, ahịa ga-daa ọrịa, ọ bụrụ oge ahịa ahụ agwụ, ilegide iwere ego ahịa na chọpụ ahụ ruo ụlọ nụọ nwaanyị, ọ bụrụ oge nwa bọyị gị gbasịa bọyị iduo ya, iwere iji 5 million azụ ahịa, iwere 2 million duo nwa bọyị, ego ole ga-afụ? Iwere 2 million rụọ nwaanyị, iwere 2 million ruo nwa bọyị gị, iwere 2 million ruo ụlọ, ọ na ego agwụbe. Next na ọsị na aka ọnụ ọgwụ na village nọọsị ntị ọ nara Disemba bata, ihe anaghị aga aga because ọnwa gbagha mgbọrọgwụ. Ije China bana airport, ndị custom sizie ngwa ahịa gị, ọ bụrụ oge ịgbasịa ngwa ahịa pụta bupụta ahịa, enweghị igerete iresia igba lose, olesi ma butere fake non original. The only way ị ga-esi wee gbuo ozu from China wu ibute fake adulteration non original. Ị ga-egbu ozu, but you are poisoning people's mind. Ị na poisoning people, but ị ga-egbu ozu, yes of course ị ga-egbu gogo, but at the end of the day ọkwa poison ka nyere ndị mmadụ, which will be the consequence later. There is easiest way to make money n'ụwa, hook yourself up, simple, onwezi otu ọzọ. The only way, because ị bịara nwa bekee's country, enwere ndị ga-afụ their investment as na 4th generation 5th generation, ha na-ede ebe a 1904 1805 1607 company 1607 1707 company. Ekere dịrị Chukwu, ama m ha many years ekere dịrị Chukwu nwụrụ, ama m nwezikwa ekere dịrị Chukwu sef is Chukwu transport na Nnewi. IKB na-arụ ncha na ude tura ama modos things ọ dịzikwa Vibon nke na-eme mmanya n'obodo ebe aka na-esi Yago wine. All this investment ama mma ha olukwere 1 generation. Ụmụ Igbo a na-akụ ọgaranya akụ, ịkụọ ya ọmịa, and ị gaghị eme nwunye alone nwanne, you can't, because you need the demand and supply. Gịnị na-eme dị ndị isi ojii a ga-egburu unu nama? Ị gaghị eme nwunye alone. Ihe a bụrụ ihe a na-eme ịnọkọta nnọọ ịpụọ iji ego, you and your money will die, because ị nwere in commerce, ị nwere ihe a na-akpọ demand and supply in commerce. Consumer plan must be first created. Nwanne ị ga-draw the line, and this thing ị na-eme ọ ga-emeri rooted in your society, so that those producer and consumer will be exchanging this thing within the same environment. Ihe awụ jos apụta na akọ akụkọ, nwanne ị gaghị build nwe economy ọ bụrụ na ị maghị ihe a na-akọ. Ọ economy ji obodo, onwekwe nwanne ihe abụrụ about banking system. Ịghọtago? Ọ bụrụ about banking system, because ọwụ na inwe this demand and supply, ị ga-enweta chọọ unu ejiri aka unu register commercial bank with that the same ihe unu na-eme, this commerce unu na-eme, unu register another community bank, were aka unu manage your own money in your own society. So all those things will commonest thing, but ị nweghị ike ndị ọ dị easy to fools to bring themselves together, because ịgwa ha one single useless thing ha ekwere. Mana ndị ma ihe ọ dị difficult, because sọsọ ndị ntuzu gị ga na-enweta, ọ dị difficult inweta ndị ma ihe in one umbrella. Ịmara ọ dị difficult inweta ndị ma ihe, because ndị ma ihe na-adị careful, mana ndị iberibe
gakọrọ ndị iberibe ga jikọ enweghị uru a ga-aba everyday ịkachara gị na mmadụ nọ nestin wụ ịfụ ya ojemebe da dị sental ahụ ị na-agba ya ka unu mee ojemebe ya individual oru ebe ahụ ọkụ anyụ ọgbakwa ihe ị na-akọ ọgbaghị ihe ị na-akọ just nnọọ because of oche na ya amatago ihe oge ebe ka wee dị famous ọma ha na enwere ezigbo ihe ị na-akọ dị sef ọmapụ jekọba nonsense bifo mara ihe na-eme na ọkụ ya na ọkụ anyụ ebe ahụ nyụpịa next thing we ọchọ ihe ọ ya asị na esi ya ọjị ya asị ya chefuo na science means discipline. Science means discipline. Technology means nka na ụzụ. Science means discipline. Afụfụ. Technology nka na ụzụ. Nwanne without afụfụ discipline enwere ihe na-akọ. Without discipline because o nwere ike ụnụ na-anụ science mean discipline. Nwanne ị chere na gwagodi m ka mmadụ ga-esi wee buru nwe airplane gwagodi m ọ nwere ọwụ discipline. Gwa m ka ị ga-esi ebuninwu plane without discipline. Gwa m ka ị ga-esi generate electricity. Ịma ihe common wire nkịtị ka onye arịrị enu onye arịrị enu onye riri enu ka ha na-akpọ ya onye electrician riri enu babụ wire electric shock gbuo ya ebe a. Ị mara na mmadụ this electricity shock rụ mmadụ enwere ebe a na-akpọ power plant. Ebe a nwe enweghị control ebe ahụ ọ ka nwụrụ anwụ electric shock ya enwere control from transformer there. But to something ebe power plant somebody build a power plant ebe enweghị control that is ime anyhow dị nwanne iwe ozu nwụrụ anwụ. Ọ mmadụ rụrụ ya mmadụ rụsịrị this thing from scratch ọ na-enye ọkụ before abịazie transfer ya transform ya before abịazie transfer ya to your own house. Tikwe circuit breaker to reduce the power flow in your house. Upon that ị ka na-atụkwa ụjọ iji ikwe bọọbụ iji ichenji bọọbụ ị na-ama jijiji ị chọrọ ichenji bọọbụ ị na-ama jijiji eletrik achọkụ ọmụ mana mmadụ butere the thing from harness the thing extract from space transform ya to your own place. Ichehe maka ndị ahụ nwanne science wụ pure discipline. Ọrụ ha hụ na-akọ ndị mmadụ ka a ga-eme nka na ụzụ science and technology lele ọkpọ ha ndị azụ ndị ele ha enwere n'ime egwu ndị anyị na-agụ egwu ndị be anyị na-agụ iyoromiyoyoroyoyoyo oke osisi dara n'ala anya anyị ga-eti mmọnwụ abụọ bịa alụghị onye Igbo na-ebe ihe nyoro. Nwanne o nwere mgbe ọ ga-eme unu ruo unu bịa na nsọ ala anyị anya unu protocol ọhụụ nke unu ji na anyị enye gị protocol ị ga-eji wee bata. Ọwụ screening ọwụzie football ọwụzie screening agba gị jebe anyị ga-enye gị 1 year. After 1 year we call you. You got to go? Don't worry, we will call you. Anyị ga-agba gị jebe anyị ga-akpọ gị because enyego gị chance to enter to understand and live life of world. Isi mba na ihe chọrọ ndụ aghara na ndụ aghara ọ ga-eme unu n'anya. Time will come anyị ga-enwe skuulu nsọala school of nsọala ebe a na-akụzi Igbo cosmology na ana Igbo officially. Sọsọ ndị ga-arụnwu plan n'onu Igbo bụ ndị gụrụ dia because ihe ị nidiri nwanne there is information in the one niile. Ihe ị nidiri inye nwatakịrị wụ concept of that thing first. Ị ga-enyegodi nwatakịrị the basic concept ga drive that emotion. Ị gaghị asị mmadụ jos ga rụọ kiri ka ọ na-arụ. Ị ga-enye nna nwanne kedu ihe kọsụrụ the plan o ji wee fenye what is the basic fundamental ideology mere plan o ji wee the fundamental all ihe ị ga-enyegodi nwatakịrị ahụ. Then from there the memory will begin to develop according to the information you give to nwatakịrị. Ị na-aghọta ihe a na-akọ ọhụụ jos unu chere anyị bịara ebe a ime ndozi ọdịnala anyị bịa n'aka ndụ na-ata ọjị na-ame ya nwanne ọ bụrụ ya ihe ọ bụla anyị ga-eme as a culture na awadisi ndozi ọdịnala nsọ ala anyị na-eme ọ ga-eru to natural principle because iwepụ from natural principle a enweghị uru ọ bara because onwe ka enwere uru ọ bara make no sense.
ya ndị mara asị mind gịnị? Everything is mind. Everything is mind. What? Everything is mind means what? Ajụjụ ka m na-ajụ. Na ndozi ọdịnala anyị si akọ uche na echiche, akọ uche na echiche, and ọnwụ na ịma ha destiny, the meaning rooted in this akọ na uche na echiche, nwanne you mara ihe ha na-akọ. Oh, just asị mind, everything is mind, because anyị kwuru na everything is mind. Nwanne, sit down, nọdụ anị, ịnọdụ ọdụ when the time come, because ịmana ihe mere anyị ji gba nkịtị for so many long na ịma ha ihe o ji eme eje na school a na-agụ akwụkwọ for 7 hours. Ke ihe iche na ejiji agụ school for 7 hours na class, ị ga akwụkwọ 7 o'clock imechie etu. Why? Kedu ihe unu chere na o ji eme aga na classroom anọdị na enidiri 4 years for university graduate? Kedu ihe ị na-ajụkwa onwe gị datin? 4 years, 4 good years, 4 good years to graduate. Ị bịara ndozi ọdịnala in 1 day 2 days esi ga ochiamala mbanụ nwanne 4 years ka iji graduate na university. Ndị Igbo mgbe ndị ochie, onye amaala before iwere onye amaala nwanne oge etegicha gị 13 good years, 13 good years. Some one take here 8 years, some 7 years, all depend on your knowledge before a mega accept na this thing as onye amaala. Also nke a na-agụ agụ 4 years, agụ 2 years, enye mmadụ graduation, graduate 2 years, then 4 years enye gị bachelor, mezie master nọrọ ọfụma. Ndị Igbo nwere this thing before, mana ọ na-enukasị enu, anyị nwere enukasị enu. That's why ndị mbụ ndị ochie ahụ mgbe ndị nna nna anyị ha ji wee mara so many things, because ha concentrate to follow destiny accordingly. Ndị be anyị ịga na classroom, because ha naghị follow the fundamentals of these teachings ha na-eso. Gaa na classroom kịta, ọwụ na teacher bata ọ bịa kụzie mathematics pụọ, ka m gwa gị ihe mere ịma ha akwụkwọ. Ọ pụọ, economic teacher bata, ọ kụzicha economic, ọ pụọ, social studies abata. Na nwanne ịmara ihe distraction, do you know? Ịmara ihe ahụ distraction. Why o jizi eme eruzie na university asị gị choose course? Why ejizi asị gị choose course? Why asịghị gị choose course before? In that primary school, ọ mgbe ekwesịrị ịkụziri gị everything, ọ mgbe ị na-esave memory, mgbe ahụ ka ị na-esave memory, so ekwesịrị inye gị the powerful information. Then the mgbe ekwesịrị ịkụziri gị about universe, ọ mgbe ahụ ị nọ na primary, mgbe ahụ ị nọ na primary, ọ mgbe ekwesịrị gị universe in allegory, because all allegory and ka ị ga-use later, because memory ị na store memory, you are storing memory. Ị store chases the memory, mgbe memezie open up, then ị gazie na your brain, mgbe ahụ ọ dị ya already registered in allegory, ibupezie ja ka tope. Mana nke a abịa agara nonsense, ị gaa na classroom etukwuru anị, a na-akọtu akọwatu 7 hours aga, onye ọbụla na kedu ihe mụtara? Nothing. Oruzie na university asị gị choose course, ka memory ị ga-eji gba echiche. Which memory? Which memory of who? Kekwere memory na all fe mara ihe na-eme egede nwanne m ka ọ ga-end up na. Yes na, because idleness is a devil's workshop. Idleness is devil's workshop, because one of the idle next thing will egede nwanne m. That's all. Mwezi hot. At the end of the day, o say I graduate ya na engineer, igwe ya na ya dị ụnụ, onweghị plumber, ọmaha arụ plumber. Engineer ọmaha anya plumber, ọmaha gota, mmiri gota na-adọ n'ihu ya dị ha, ọkwa engineer mmiri gota na-adọ n'ihu ya dị ha. Ịkpọ onye plumber ka ọ bịa tiere gị tankị mmiri, o ruo ebe ahụ arụsị ya na mmiri eju na ya dị ụnụ niile. Plumber
ịkpọ onye plọmba ka o tiri gị wọta sistem ọrụsịa na flọch ya toilet ya dị ụnụ mmiri eju ebe niile. Science and technology ọsị ya mere department of science or art sọsọ ihe ọma agụ egwu ajụọ m egwu ka a na-eme na art ọsọ egwu ka a na-eme na art biko ọsọ egwu bụ art na ka ekwe n'ihe ọzọ odoge anya na ọwụwụ because of na information adịghị no because of the process ha mere specifically so that ị gaghị amụta dị akwụkwọ because onweghị mgbe a ga-akụziri gị etiti nke ịmụta ya ha abazie na akụkọ ịmụta the thing. So that's why ndị nsọ ala Igbo anyị ga-enwe our own way of teachings. Ọ bụrụ about in this information dị everywhere. Information dị everywhere. Ọ dependri ka ị ga-esi wee moduo the information so that ka o nwee ike ịbanye n'ihe a na-eme. Ị mara the ages ị ga-eji wee capture ha marakwana how to put this thing because you are programming a computer new one. So ị kwesịrị ịma how to do this thing so that ọ ghara ịwe ahịa because ọ bụrụ na ọ bụghị ya at the end of the day ịda na ọ ghọrọ gị ahịa ọ baa gị uru. So ihe anyị na-ekwu bụ about a life on its own. Nsọ ala wa way of life simple and onye anyị masị foundation of these things is Amadioha because ndị Igbo never worship onye isi. Ndị Igbo worship the law. Ndị Igbo worship law, justice. Emenyere nwa ogwugwu, emenyere nwa nọsi ike. Ndị Igbo achọrọ ịma about onye isi bụ ceremonial na Igbo because onye isi is a blind man, is a ordinary mediator. Onye isi na Igbo represent mediator. Ọ bụrụ about ndị Igbo believe in the law. So mgbe anyị na-ekwu maka Amadioha, that is why anyị na-ekwu maka Amadioha because anyị mana all justice ka a na-ekwu. Justice must be prevail. Ihe ọ sọkwara n'akọ, ihe ọ sọrọ gị kọsịa, ihe niile ịkọsịara m n'ụwa, justice must prevail. As long as na justice anọ on our side, that means we are wrong. O nwere ihe ị ga-akọwa, ị can never, ị gaghị prove ume. As long as justice is not on our side, that means we are wrong. It's absolute truth. Kedu ihe mmadụ na-akọ? Ị gaghị agwa m na ndị Igbo na nwa bekee came from west bịa mebisi ana anyị, Hausa people are killing us, Yoruba people are doing this. There is no justice. That means something is wrong. Why justice is on their side? That means enwere ihe anyị na-eme na-adịghị mma. We have done something. Must. There is something wrong. Oh, ihe nka na-agwa unu here dị wrong, but you don't want to accept. There is nwanne ị na-echekwa echiche. Kedu ka somebody nwanne chee n'echiche nwanne chee n'echiche kedu ka somebody will come from desert, use a system put by somebody from Europe to go to your land and take your ancestral land and take property not in ancestral land. Don't you see that there is something fundamental wrong? Something is wrong. Something is wrong because there kedu ihe what to drive the motive. Kedu ihe ga-eme these people? Why na ha ejehe na Chad ga-eme that na Chad? Why ha ejehe na Cameroon? Why ha ejehe anywhere else? Why must they come to Igbo land? Why? Who sent them? Onye Igbo niile mara na enwere ihe na-akpọ Amadioha n'onu Igbo. Everybody knows. Ndị Igbo niile ma ihe na-akpọ ọha n'onu Igbo. Ndị Igbo, every Igbo man know na enwere ihe ọha. Ọha bụ the nation, the people. So ndị Igbo niile ma ihe na-akpọ di as a master. Di as a master. Ndị Igbo niile ma ihe na-akpọ Amadi na Amadi o prince. Nwa Amadi a na-abịa, nwa Amadi a bịa ebe a. So now every Igbo man mara enwere ihe na-akpọ ama. Every Igbo man knows what is ama. Every Igbo man knows this thing. Now ọrụ na Amadi, there is a revelation, there is a witness. That means these people ọ na-ese ndị na ana anyị ka ha bịa taa anyị ahụhụ is not enye anyị sign that is giving us sign there is no justice in this land, that we have no justice.
but inekwa anya today our reactions make these things worst. Our reactions make it worst because ka anyị si behave o gosi gị na there is something wrong in our thinking faculty. Na-eme ka ndị eji gwọrọ ọgwụ ego ma ọ bụrụ ndị na-eme movie. Ndị eji gwọrọ ọgwụ ego they are acting strange. Odoge anya na something dị wrong with the memory of these people. They don't keep memory. Something fundamental is wrong because now okay ka m gbaziere gị na kedu ihe mere anyị nwa na onwe anyị ji wee pụta na-ekwu maka nsọ ala na-ekwu maka Amadioha. Jụgodo onwe gị why get the reason. Because onwere ihe mere n'ụwa na-enweghị reason. There must be a reason for everything. There must be a reason. Kedu ihe mere nụ because ọ bụghị anyị nwa tinyere Amadioha dị as a god of justice. Ọ bụghị mụ nwa mere ya. Ọ bụghị ndozi ọdịnala did. Ọ bụghị ndozi ọdịnala founded nsọ ala as the holy of holies. Ọ bụghị anyị nwa. But why in our generation ka ihe mere anyị nwa ji wee wụrụ ndị na-propagate the thing? Why? That is the ajụjụ each one of onye Igbo kwesịrị iji onwe. Why anyị nwa ji wee dị against ihe anyị na-eme today? Say na we should change a way of life. Nekwe ihe mere anyị ji ata ahụhụ. Why must our preachings collide with Amadioha and Nsọala? Why? Ohi ga-ajụgodo onwe gị na ọ ha about ihe ndị mmadụ na-akọ. Ihe ndị mmadụ na-akọ onwego mbọsị ị pụtara n'ụwa ndị mmadụ gara ikwu anything. Ndị ụka na-praise Jesus, mana ndị na-abụghị ndị ụka na-asị na-akpọ ya iyi na-eme ihe niile. Ndị Muslim na-epraise Muhammad, ma ndị na-abụghị Islam na-akparị ya na-eme ihe niile. So the same way, so onweghị mgbe anyị nwa ga-apụta ihe na-ekwu okwu iche na ndị mmadụ agaghị akpọ anyị ma ndị mmadụ agaghị akparị anyị ma ndị mmadụ agaghị ebu anyị ebubo. No, ọwụ na ndị mmadụ ebughị anyị ebubo, that means our work is not relevant. Ọwụ na-enweghị anya ukwu n'ihe anyị na-eme, that means our work is not relevant. As long as our work is relevant, ndị mmadụ ga na-ewuru anyị anya ukwu na-ebu anyị ebubo na-akpọ anyị uri na-akparị anyị. Normally it's like that. That is law of life. So because na ndị mmadụ kparịrị anyị ọ akpọrọ anyị iyi igiziwe na ihe a na-eme abụghị eziokwu. Ihe ị ga-echegodi bụ kedu ihe anyị na Amadioha na-eche, kedu ihe mere ana Igbo adịghị mma. Ana m agwa unu eziokwu n'iru Chukwu na n'iru mmadụ. Ọwụ na ya emeghị nsọ ala na Amadioha abụghị our foundation. Nwanne onye ọbụla si ya ekweghị chiaka ghọrọ mbụ. Onye si ekweghị na Amadioha, quote me right, remember me, remember ihe m kwuru here, the time of your sufferings. Remember I said, cheta ihe m gwara gị, remember it. Onye ọbụla si ekweghị na Amadioha, kweweda land will be expelled. Individually a ga-achụso unu niile n'ofu n'ofu na land. Then you understand that na life there is a force, and this force correspond with each other. That is, ị ga-akụ nwa aka with ofu aka. If you are onye na-akụ aka with ofu aka before, iche ịkụ aka ga-eji aka na-abụ. So ị gaghị akụ nwa aka with ofu aka, ị ga-eji aka na-abụ akụ aka. So as long as na ọsọkwa gị na-akpọ any other god you call, I don't care. Who cares? Go and check all the whole god. The only one for justice is Amadioha. So imogoro uche, you need medical facility. Check all the whole gods in Igbo land. The only one ekwuru about justice is Amadioha. Jirizi ire go eze gonu. That's it. And when bekee came, they deceive us, they lie to us. Have you discovered the lie? Have you discovered the lies? That is the question. Ị chọtago dị asị ha sịara gị? Ị maga ebe ha si wee sịara gị dị asị? Have you found them? Count those lies. I want to know. Ọnwa bekee deceive, ọnwa bekee deceive. Kedu ebe ha si wee deceive anyị? Ajụjụ ka m jụrụ. All easy to say it now. Hey, they brainwash our ancestors, they kill our ancestors. What are the lies? I want to know. They brought Christianity. Oh, yeah, was it? It brought bringing Christianity abụghị asị. They are still kedu ihe Christianity representary
that is ebe aha ka dị ọrụ dị. Or if you understand, because nwa agaghị apụta bịa were Christianity force ụrọ gị. No, ihe a ga-eme wụ they will change the gods. Were nke na-eme ezigbo ihe debe na nke na-eme ajọ ihe, were nke na-eme ajọ ihe debe na nke na-eme ezigbo ihe, so that the thing will begin to work opposite, work against you, so that they will bring their own nonsense to replace ihe na-eme. Yes na, ha ga-ebugoro ụzọ nye gị opposite god of your own, nye gị opposite. So imebezie iworship bụ ezie opposite of your god then mgbe ahụ ịbazie n'akụkọ ha ewetaziere ya sayensị nwanne, ịbazie n'akụkọ ha ewetaziere gị nke ahazi. Ha agaghị anọkọta mgbe ihe na-aga ọfụma ha ewetara gị Jizọs, nweghị ga-ewe ihe na-aga ọfụma wetara gị Jizọs, nobody will take it. Ịghọtago? Ha ga-abịagoro soro unu biri mụsịa ihe unu na-eme, marazie na okay, Amadioha justice here, and if there is no justice here, this land will collide, because this land is built under justice, and once there is no justice here, that law will go against them. Okay, Amadioha, another god represent where the god of opposite represent. If we say the god of opposite, that means because all your mind omume iburu onye isi iso isi gariba mgbe ahụ iburu onye isi ịbara na akụkọ, all the whole justice gone, then the land will begin to tumble upon everybody, tumble ọ dịka acid anya ba na akụkọ. So he discover go those things ị na-asị na ha asị arụ na asị, he discover be here na. So onweghị, that means ịghọta adịghị ha na-akọ. Kedu ka anyị Igbo so wee na-achụ 90% of Igbo people ọsọ? Ha nwanne zagodi na m ajụjụ a. Anyị na-etrupu Lagos, anyị na-etrupu Abuja, anyị na-etrupu Europe. Ọsịsọ anyị nwawo ndị mụtara nwa a na-apịwa ọnụ, ọsọ anyị nwawo ụdara. Kedu ihe mere nụ o ji wee bụrụ ndị Igbo ka a na-achụ ọsọ karịa ndị ọzọ? Why? Because in the all eastern region, south, everything worship Amadioha, all of them. All of them. That is why they can never prove any god today. They can never prove. Because ịjụọ ya si ya ndị Igbo sị gị na Amadioha justice. So ndị a na-akpọdo Shongo maọbụ ndị Benin na-asị ụsara ọbụwa, jụọ ya kedu natural element, natural force this god represent. They will go to Google and find all these Egyptian gods to associate, just associate one, just ka ọ dịkwa ka o nwere something back there up. ọ batara ọ bụ Igbo language, ọ batara ọ bụ Igbo language. Then what is their god, foundation of their god? Everybody ọbụla mana ama is revelation, ama is unknown, amamihe ọ mmadụ amaghị ihe, oyibo onye iberibe. So kedu the foundation of this god? Based on what? Ije watch ya Shongo, ị ga-afụ na thunder light. Then gịnị ka o mean? Shongo meanri that in na Yoruba true o mean here na Yoruba, o ihe o mean na Yoruba, that means something is wrong somewhere. Emekwuru ha pope, that is enwere pope somewhere. Ndị Benin, Oba of Benin, Oba bụ Igbo language, Oba abụghị. So mgbe m gwara unu before sị na Igbo is based on this religious ideology, ọ bụghị about ihe ka federal government. Igbo is a federal government. Igbo is a federal government. So every region nwere their own asụsụ ha na-asụ and their own way of life, but that Igbo is a federal government based on this Amadioha. So all na ime Amadioha accept as your personal Lord and Savior, then we add you as a government, then we set base that place, measure institution based on your own indigenous way of life, which is Oba. Etinyere ha ọba ebe a na Yoruba anyị etinyere ha ọba. So set up an institution. So nwere ihe anyị ji asụsụ na-eme, ụnụ na-asụ asụsụ na ọgbasa ha. Ndị Christian na-atụ Igbo nkọ, ndị Christian na-asụ Hausa nkọ. Must they speak Igbo to be Amadioha? No. So ka ọ dịbe oke, ka ọ dịbe ọgụnụ, o so ame ha
ose afụ ha. So as long as na anyị nọkwa na-akọ Hausa egbuo anyị, Yoruba egbuo anyị, ihe o gosiri bụ na we have never found truth. Anyị afụbeghị eziokwu. Kedu ka ndị Afrịka si wee hate onwe ha so much that na ha believe na nwa bekee bịara Afrịka 1885 ka ha kere ụdị ha Afrịka were tii na akpa, onye ọbụla nọ na nke ya market share market share ha ji n'aka. Kedu ka isi si na unu aghọta? Because ndị mmadụ na-aga-enye ndị tablet ka ha ṅụọ. Biko ndị British set up warrant chiefs na Igbo based on Igbo name, na-ege ntị o, then mee ye beneficiary. Ha amago once ị nwere economic interest na those people agaghị like hapụ dat n'aka. Na-ege ntị o, as long as na enwere economic interest n'ime, then ha gaghị like hapụ ya. But ụnụ amaghị ka ihe si ame. That is nsogbu dị n'ala Igbo abụghị obere nsogbu. Nsogbu bukwara ibu. Nsogbu dị n'Africa abụghị obere nsogbu. These borders now anyị na fight for now. These borders, you still it against British who created this border. Then why are you fighting for the border? But you see it against the border now, then when here with the problem, okay, what is the fight for? I got to ask him now. I need the against British creation of Africa. Then why are we fighting for this border? So Ogosio na there is a fundamental problem of justice na this land. Owu na I restore Amadioha as the king of king, then I restore Nsọala as a way of life, then the justice will prevail. Enweghị onye ga-abịa that place make anything. Nobody. Si na m gwara gị, si na nọ nso kwuru, nobody will come to Igbo land and do anyhow. Nobody. Asị na mbaji na-akarị ịhụ n'ọkụ. Mbaji na-akarị ịhụ n'ọkụ. Ndị Igbo akarịgo ihe anụ anyị na-eme. Anyị na-eme ka ndị amụrụ ọfụ, na-eme ka ụmụazị. Anyị kwesịrị ị na-eche uche, na-anụ agha uche ka ndị Igbo. Ndị Igbo ihe ji mara ya bụ iche uche. Memory, because our memory has been long. Anyị apụgo mmadụ, otego ndị Igbo pụrụ mmadụ. Anyị ahapụzie ndị ụmụaka chọga amụtazi ihe n'aka anyị, ha rụzie ndị anyị nwa na-esozi eso. Nna arụ, ezigbote arụ. Ọ na-anya anyị n'eze. Ọ na-anya anyị n'eze. Anyị chere anyị dị violent. You think so? Ị ga-adị violent karịa hurricane. Ị ga-adịgwu violent karịa hurricane. Violent anyị enweghị ebe o ruru. Violent anyị enweghị, anyị adịghị violent. Ihe anyị na-amahaba ihe, anyị na-eme mmegiri. Anyị na-eme iberibe. Ezigbote mmegiri. Can you imagine na this century anyị nọ ka m na-agwa unu maka Amadioha na ka na-eme contemplate because na enwere nke mmadụ gwara gị, na enwere nke were ire gị gụọ eze gị ọnụ, were ire gị gụọ eze gị ọnụ, were godi ire gị gụọ eze gị ọnụ. Ụmụ ibe, kee ka ị ga-esi akọta ihe icheghị eche. Kedu ka ị ga-esi akọta ihe icheghị eche? Kedu ka ị ga-esi akọta ihe icheghị eche? Ajụjụ ka m na-ajụ. Blind followers. Kedu ka ị ga-esi akọta ihe icheghị eche? Ụnụ ma ihe abịa n'ọnụ Igbo, abịa pụtara door, entrance. Ọkwụrụ na aba ka abịa dị. Ọkwa na aba ka abịa dị. Abịa bụ entrance. That is akọ. Nwa amụrụ ọfụ. Newborn child. Nwa amụrụ ọfụ with your God. Newborn child with your God. Newborn child with your God. Akọ echebeghị echiche bụ your God. Ebere nna emere unu. Who will betide you? Taba afụfụ dị ara gị. Because on gị chọrọ ya. Lamentation. My lamentation.
ị na lament na akpagharị na suffering grieving ihe iji aka gị ma onwe gị. How can you follow a darkness? igwe ha ọkụ iji afụ ụzọ. Nwanne land ebe ị fụrụ na ụwa anụ nwa ọkụ adịghị ya, ọ knowledge gị ga-esi wee pụọ ebe a. Knowledge guide you through this life. Knowledge gị ga-esi wee gaa hie. Knowledge ejighị ọkụ aga ebe ọkụ adịrị ya. Knowledge ka eji aga ebe a. So onwe there is no how Abia can be God. There is no way. Dibia ịgba afa ịchụ aja akọ uche echiche. So there is no how. Onwe one is not possible. Once ị kọtara ihe ị ga-eche ya eche. So ebe ahụ na-eje ụzọ adịghị ya. Ebe ahụ na-eje ụzọ adịghị ya. The only difference bụ na anyị aghọtaghị osi ha anyị n'aka. Ịghọtago osi ha anyị n'aka. Of course onwe I cannot blame you because anyị chọrọ iso usoro nna nna na ya. Yes, but ana m agwa unu na enwere ihe na-akpa amansi. Enwere ihe na-akpa amansi. Ịghọtago ama ndị Igbo sị na amansi abụghị ọgwụ. Enwere ihe na-akpọ amụma ụgha, ama ụma ụgha. Amụma ụgha abụghị ezigbo ama. Ama mana ọ bụghị ezigbo ya. Ọ nke ụgha. Enwere ihe na-akpọ amụma ụgha, ama ụma nke ụgha. Ọ bụghị ezigbo ama. Ịghọtago? So onye nwe na-ebu ụzọ abịa because ọ bụ na amụma bịa, amụma ụgha bịacha amụma mmiri. Then egbe eluigwe agba before mmiri ezobezie. So amụma ụgha bịago. Then Amadioha, thunder and lightning abịago. Then Igbo land will be wealth. Then the land will become the milk and honey of. But only when we follow the king, the justice bụ Amadioha. That is only when mmiri ga-ezo. Then we fall. And Igbo ga-arịkwa mma ọzọ. Mana ọkwa na ọ bụghị ya. There is no way. There is no way. There is no way. Ụmụ ibe. Enweghị way. Ọ dịara anyị easy. Ịghọtago? Is easy. Njụọ ndị mmadụ sị ha, ụmụ ibe, kedu ihe mere Abiama God? They cannot know. Ọwụ about na ọwụ God ka a na-ekwu. Ekwentu also God. Ogwugwu also God. Ala also God. Chukwu also God. Chineke also God. Everything is God. Which one are we going to worship? Oyi ha na-ekwu maka. That is the question. What about no God? Abiama is God. Nobody disputed. Onwe onye si ọwụ eziokwu. But can you worship every God? Enwere demon. Enwere demon. Demon is God also. Come on. Demon is also a God. So what about God or not God? Are you going to worship demon as God? No. Then what are you talking about? Mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọrọ. Any God ọ bụla ị kpọrọ will answer you. Any God ọ bụla ị kpọrọ will answer you. Any God ọ bụla ị kpọrọ will answer you. If you call a tormentor, tormentor will torment you. If you call a tormentor will torment you. So if you call justice, you will have justice. Call Amadioha on difficulties. Ọ bụrụ na ajụrụ m ndị mmadụ ajụjụ sị ha inwe nsogbu na ka onye ị ga-eburu your problem gakwuru or to judicial system or to president. Ọ bụrụ na mmadụ chọọ gị okwu na ka ebe ị ga-eji ịgba ya akwụkwọ ọ na kọtụ ka ọ na nke president ka ebe ị ga-eji ịgba ya akwụkwọ. Ka ebe ị ga-eji ịgba ya akwụkwọ ajụjụ ka m na-ajụ. Na-ese m si ebe a pụọ n'ebere onye Igbo biko. Ka ebe ị ga-eji ịgba ya akwụkwọ na nke onye na nke dibịa ka ọ na nke kọt na kọt. Mmadụ chọọ gị okwu
ka ebe ị na-eje ọkwana ihe eji gba akwụkwọ na court. That means you want justice to prevail. Simple. So until enweghị onye nwanne ebe a kwefuru ebe anyị nọ, anyị bụ ndị nsọ ala, enweghị onye anyị mere by force ka ọ bịa na this our group. Ihe anyị nwa nọ ebe a bụ Igbo heritage, to restore the heritage of ndị Igbo. We say it always. Ihe anyị nọ ebe a bụ to restore the heritage of ndị Igbo, ndị Igbo heritage. Ihe anyị na-eme. So Amadioha anyị na-ekwu, anyị nwawo ndị nsọ ala, ndị nsọ ala, ndị nsọ ala. We believe in justice no matter who you are. Ọwụ na enweghị justice, we tell you we don't have justice, enweghị any right. Enweghị, because ọwụ na enwe right, there won't be, ị gaghị anọ na ntụgbu at the first place. But ị na-ajụkwa na onwe gị ịmakwana ihe. Ọwụ na ị nwere common sense, kedu ihe what put you into nwanne ifunu onye nwere nsogbu na-enweghị cause nsogbu ya? Have you ever seen? They came. So nwa bekee just came from Europe and take your land and give to Hausa people. How? Ohiche? Just like that? Just like that? Nwa bekee will just come from Europe were anigi kedi kedi onye ugwu ọ na-amaka, onye ugwu ọka anyị mma, onye ugwu ọka anyị mma. Ọkwụ na-eje ọwụ not based on religion. Unu Christian na ọwụ not based on religion. British akaghị support Hausa people na. Yes na. Ọwụ no, if you follow the religion, then they will love you and they will help you. Man, if you want a diplomatic is within a political science. So diplomacy means that you have to bring something to table in exchange for my support. Or because you follow my religion. Or not because you follow my religion. British bụ English ha na ụka. Anyị wụ ndị ụka na 1967 ha sọpọtụrụ anyị. Ha sọpọtụrụ anyị mba, ha sọpọtụrụ ndị ugwu. So our interest ka a na-ekwu, this is our political interest. So who because of iwuru Christian or iwuru onye Judaism, then they will support you. Nwanne asị. Justice will prevail. If you have justice on your side, then the justice will prevail. Oh, because of you follow them or not. If you follow Amadioha, justice will prevail because he is justice itself. So when you saw Amadioha, nwanne enweghị justice, because all from knowing justice you have to do justice. Nwanne onye enwe ihe ogbe enwe ihe ọ na-akwafu, ihe onye nwere ka ọ na-enye. You don't have justice and you can never give justice. That's why you don't follow Amadioha, because you don't believe in justice and you will have injustice. You don't believe in justice, how can you have justice? Ajụjụ ka m na-ajụ unu. You believe in justice na, you believe in kimbom. Nwanne, you can never have justice. Nobody will ever help you. Nobody will come to your aid. Nobody. Because you don't want it. You want ya. Because of ibe akwa na-acha ụtọ, ndị mmadụ will make pains to you. Ndị mmadụ will not have pains to you because they did not create you. They are not your God. You are on your own. Human being, every human being will have a problem. No one. Every human being have a problem. Every country have a problem. The issue is that kedu the cause of your problem? Ndị Igbo, what is the cause of your problem? Abandonment of your own ideology and creation. That is why you are suffering. Simple. So nwa bekee knows this thing very well. Nwa bekee ma this thing very very well. They know. That's why they can never help you, because ha no na the position to help you. Nwa bekee only in position of trade. They want trade, economic benefit. Simple. Which is political ally. Or ally, an ally. Or just for political benefit. Enwere ihe iji abịa na table. Do you have anything to come to table? No. So what are you bringing? What are you offering? Gịnị ka ị na-offer? You don't have anything to offer. Kedu ihe ị nwere ị ga-offer now for negotiation? Kedu ihe ị nwere for negotiation? You don't have anything to negotiate. You don't need to tell me anything because enwere ihe ị nwere to negotiation. So your negotiation is nothing. Nwere asị ka ọ bụrụ eziokwu. Ọ bụrụ na enwere ihe ị nwere, then ị na-ekwu
negotiation. Enwere ihe ị nwere for negotiation. Enwere ihe ị nwere na then who is fooling who? Mmadụ dọkọta nọ na-egwu onwe ya wayo. You are deceiving yourself because in politics nwanne ọwụ na ị chọrọ support that is law of politics. Ị chọọ support then ị ga-eweta something. If I support you na ihe ị ga-enye m. Ndị Igbo na-ebe akwa today. Kedu ihe ndị Igbo nwere to offer anybody n'ụwa ga-asị ka ọ support ha na their cry? Ke ihe ga-offer ndị ahụ onye ahụ ịchọ ka ọ support ha? Ke ihe nwere? Ị nọ na control of power, seat of power, because everything in Nigeria belong to federal government. So kedu kwere ihe gị nwa nwere kwen to offer those people ị na-asị for help na? Gịnị ka ị nwere? Enweghị ihe nwere. Mmadụ enweghị ihe o ji ọ na-aga akụkọ. Enweghị ihe iji na ọnwụ na enwere ihe iji now ị ga-ahụ na people a na-akpọ gị na call sị gị bịa nwanne yes ihe anyị fọrọ ụnụ pụta bịa ka anyị kpaa nkata pụta enweghị ihe iji nwanne. Onye enweghị ihe obu enwe ihe ọ na-akwafu. Onye enweghị ihe obu enwe ihe ọ na-akwafu. That is nke a bụ absolute truth gba onwe ya. Eziokwu gba ọtọ. Eziokwu gba ọtọ. Onye enweghị ihe obu enwe ihe ọ na-akwafu until unless be nwere ihe ibu. That's why ndụ ego ụnụ ọwụ na Amadioha we place as justice, then our life ndụ anyị na-ebi will correspond to that. Then you don't need to tell Europeans or whoever that these people even ha agaghị abịa because Amadioha is the whole world. Onweghị ebe ọ nọ difference. So this ama aha nọkwa n'isi ndị ọcha, nọdụ n'isi ndị Fulani, nọdụ n'isi ndị Yoruba, nọdụ n'isi ndị Benin because ọgaranya onye ọbụla na-aga nya nke ya a sị na uche bụ akpa onye ọbụla nya nke ya. Onye ọbụla nya nke ya uche bụ akpa onye ọbụla nya nke ya. Onye ọbụla nya nke uche bụ akpa onye ọbụla nya nke ya. So onye ọbụla na-aga ọgaranya nke ya. Simple. So ọwụ na ịma ha destiny nwanne onwe gị na-egbu oge. Onwe gị na-egbu oge because ịkọsị akụkọ ị n'ọwa ya. Onweghị mgbe nwa bekee anaghị magic. Nwa bekee has no magic anything. Onwe na-echekwa na magic no. Because onye ọbụla ma ihe mana ihe na-agwa ụnụ ebe a. Ọwụ nọ ndị ọcha ka na-agwa ihe asị nsị na-agwa ụnụ nka ma ha pụọ na ndụ. Nka ma ha pụọ na ndụ. Ịghọtago? Nka ma ha pụọ na ndụ. Mana sọsọ one thing dị wrong n'isi ndị ojii wụ na ha na-represent their color. Ha anaghị eji uche ha. Ha na-ene anya na their skin. Then look their skin always. So once ihe na-eme ha feel because they are doing me this because I'm black. They are doing me this because I'm black. They don't help me because I'm black. They are doing me. No, asị ka ọ bụ. Your color has nothing to do with that. Hey, in Europe they will do this. Asị ka ọ bụ. Catalonia na ha achọghị independent. Who give them? Catalonia gwa ha declare ebe gịnị mere? British and Scotland gịnị mere? Canada and Quebec gịnị mere? Under ha bụ ndọcha. So ọwụha about people always look their skin because one amamihe adịghị n'ime ọwụhụ because of na your skin color. Mba, ọwụghị eziokwu. The only truth to hear is until we follow this Amadioha onweghị ebe anyị na-eje. Ngụ na eziokwu onweghị. Igbo land was created specifically for that. Igbo is the temple of Amadioha. Igbo temple of Amadioha. Simple. Ma ị chọrọ ma ị chọghọ. As long as you want to be an Igbo man, Amadioha will preside over you because you must live the life of justice. Ndị Igbo binary code can use. Binary justice will balance. Symbol of justice will balance. O ji mma ebe a jide scale ebe a ime ogbupụ gị isi imekwe na ọfụma you will be rewarded. You will be rewarded. Imekwe ọfụma reward. Imeghe ọfụma ebe gị isi nwanne. Ya simple justice of life. Ọbụghị mmụọ ọbụghị ndozi ọdịnala ewepụtara ya. Ya symbol of justice everywhere in the world. So ịchọkwa na ịnụ ihe nụrụ nwanne. I don't believe in pathetic report.
I believe in truth, honesty. I don't believe in it as mama kesa kwasị mami hụ na akọ. So the only truth here bụ na Amadioha is the foundation, because once you believe na ya, then it will replicate in your attitude and character. Simple. Or what about the pathetic and pains and complaints and this and that? No. Or what about that? Na look at it no mmadụ garuru na ngwụ na ndị isi ojii amaghị na asị m na-asị this guy garuru na Nelson. Ọ pụtara ebe a na-ekwu maka Amadioha na Igbo heritage. Ọ sị ma I stay far from Amadioha. Onye kpọtara gị here? Onye kpọtara Nelson ka onye kpọtara gị here? Ọgwa gị ji okwu gị bịa. Ọgwa gị ji okwu gị bịa. Ọnwụ na Jizọs ha na-afụ ụzọ. Kedu ihe ị bịawara na this page ịchọ? Mmadụ dọkọta na ọ gaa na mosque, ọ baa n'ime mosque ruo ebe a sị ha na Mohammed mere nke a mee nke a mee nke a. Nna nwanne ọgwụ ọnwụ ka ị chọrọ. Ọkwa ọnwụ ka ị chọrọ. Ọnwụ ka onye ha chọrọ na mmadụ jere nnọọ kedu nwanne Amadioha kwọrọ gị aka n'ọnụ ụzọ. Ka anyị na-ezi ozi ọma ebe a, anyị ọbịara na peji na-ese biko nụ. Hei nna arụ emekwere ndị mmadụ n'ụwa. Ọnwụ na ọ like ha Amadioha, gịnị ka ọ na-achọ na peji Amadioha? Na-esiri biko ọnwụ na okwu Amadioha anaghị ị chọrọ ịmụta amamihe na Amadioha mana ị chọghị Amadioha. Our foundation here na nsọ ala bụ Amadioha. Every knowledge here belong to Amadioha. Every knowledge here belong to Amadioha. So you can never take any knowledge out here. Ka ị ga-esi abịa here love ihe anyị na-eme mana ọ Jizọs o ruzie isi ịmụtasị isi Jizọs mere gị. Ịmụtasịa isi Jizọs ọwụzi Amadioha, mana anyị mana ekwu Amadioha ebe ị chọghị ya Jizọs. Mana ịmụrụchazi ezigbo ihe anyị na-akọ maka sinsi anyị na-ekwu ya ịnọ ebe a na-ege ntị ọkwa Jizọs ka ị na-eso, mana ị chọghị ịpụ na Amadioha house. Anyị nọkwa na be Amadioha isi ọnwụ gụnye ka igwe ilo igwunye ka igwe ilo na be Amadioha, mana ọ Jizọs ka ị na-eso. Nwanne jee sorokwa Jizọs go. Jizọs ga-apịakwa gị ụtarị. Jizọs biko Jizọs ga-ajụkwa gị ka ebe ị mụtara ihe anyị na-eme. Ọ sịkwa gị don't believe in knowledge of good and evil. Ọ sị gị don't eat the fruit of knowledge. Don't eat the fruit of knowledge. Sikwa ebe a pụọ. Don't eat the fruit of knowledge. Here anyị na-echi ya fruit of knowledge. Irikwe ya ị ga-amakwa ihe dịkwa ka onye kere gị. Irikwe ya ị ga-amakwa ihe dịkwa ka onye kere gị. So ọ kara gị mma na ijikọ nwayọ ya na be Jizọs jee soro ndị Jizọs ebe anaghị ama ihe. Aba anụ anyị ma amamihe ka ihe anyị na-eme amamihe. Ohi ndị isi ebe nọ n'isi gaanụ n'isi ebe unu nọ. Unu na-eso nwa bekee wit afọ ọnụ anụ isi mwụda. Ọ na-acha isi mwụda anya blue wit gan oyi. Mba, anyị nwa na onwe anyị believe na invisible force that balance energy, that onye emegbu na mmadụ ibe ya. Nwa mmụọ emegbu na nwa mmadụ, nwa mmadụ emegbu na nwa mmụọ. Onye biri ibe ya biri. Egbe bere ugo bere nke si ibe ya ebe na nkụkwa ya. Onye anyị kwere na ya. So ụmụnne, that is why anyị ejighị ike a condemn other tribe na Africa gafekwa nke Nigeria. We speak for everybody, whether Chinese whether bekee whether Hausa whether Yoruba justice must prevail because it's the foundation of Igbo land. That is why ndị niile ha na-awụgharị. Ọ dịghị surprise 1967 what happened. Ọwụ na iro nsi agaghị gbuo mmadụ n'ugwu. There is no how Amadioha will let that thing happen. Never. Ọwụ na ya ebughị ụzọ je gbube ndị mmadụ ebe ahụ, anyị agaghị hapụ ya aka na pọtọpọta. They set the trap and I am man at the trap and the consequence everybody see. Orukwere tata ya ebidokwere. Justice mba. Justice mba. Ngwa unu so unu ekwene ka nwoke anụ nwa na-achị ọchịchị bata ebe ahụ. Unu ekwene. Unu ji aka unu sị mba unu agaghị unu eso si na obodo na eso n'ihe ha na-eme. Orukwere tata na unu abịabe n'akwa sị na nwoke egbuo unu ọta unu. Ọ da-ewere ndị obodo ha niile tinye n'ọkwa. Mana isi na ịbụghị onye obodo ahụ na so nsogbu adịghị ka ikpe mụnwa na onwe m believe na justice. Kedu ihe ị chọrọ ka m kwuo?
mgbe nwoke a na-achọ ịbata ọchịchị ya gwara m ndị be anyị openly ya na vidio achị ka ị ga-afụ ya. A sị m unu na onye a ihe ahụkwa ọkwa opposite reaction, ọkwa opposite reaction ọkwa na I reject the knowledge of Amadioha na this thing ga-emekwa. Agwakwara m ha openly sị ha nwanne mama m sị m mejikwe n'ihe jụ ihe m, mejikwe n'ihe iwe jụ ihe m, mejikwe n'iwe reject ihe m, na-ewe iwe m were ihe m, na-ewe iwe were godo ihe gị naba, na-ewe iwe were godo ihe gị naba. Unu asị mba na unu anaghịzi ya. Nsị gị nsogbu adịghị, ị na-agodi eme jidekwa ihe a, jidegodi ya ontiri ịpụba, jidegodi ya ontiri ịpụba. Kịta ịpụbabeghị ka ị na-ahapụ ịhapụ ihe a na ọwụ na ọpụpụ gị bụ 2 years o take 100 years. Ịhapụ ihe a ọpụpụ gị ga-eteki more years. Ha sị m na ọ bụ asị na nwoke abata ha n'ọkwa ha nwee freedom. Si ya nwanne ibukwe n'isi eke, ibukwe okwe eziokwu, ihe akwụkwọ eziokwu. Ha sị m mba na ọ ga-eziokwu eziokwu. Nsị ha nwanne ọkwa asị asị m eziokwu. A tree cannot make a forest. Ofu isi anaghị eme ọhịa. Nsị ha nsogbu adị nwanne. After 4 years gịnị na-eme? Ọkwa the same people na-achọziri na aka m bịakwa. Ọkwa gwara m ụnụ agba I told you na gịnị ka ị chọrọ ka m kwuo, na gịnị ka ị chọrọ ka m kwuo? Nsị na ha bụ ajọ mmadụ, na ha bụ ajọ mmadụ. Ajọ mmadụ gịnị? Mana agwara m gị n'oge agwara m gị destin, agwara m gị destin na destin ga-eme nọ ndị ekwekwana esi mba na ị chọrọ ka disman bata n'ọkwa, na ọ bata n'ọkwa ogbuo unu ndị wọd ndị ụwa etinye ọnụ, ndị ụwa tinyezi ọnụ enye unu freedom. Na nwanne anụmasị ndị nke ọnkwara mmiri ara. So nwoke abịa ị chọrọ ka e gbuo gị, wọtọf egbuzikwe gị uwe tizikwe n'ọnụ nkọ. Ọwụzie na egbuzie gị a uwe tizi ọnụ ka ihe ga-eme. Otu a na-egbu gị na uwe tizi ọnụ ka ihe ga-emezi. Ihe a bụ ihe unu kwuru public. Ọwụsụsọ na m kwuru ehihie. Ihe a bụ unu kwuru public. Now kedu ebe ị chọrọ ka m si judge ya this thing as onye believe na Amadioha the God of justice? Kedu ka nwanne ebe a anyị anaghị egbu pasha. Anyị ma the interest of ndị Igbo is in Amadioha, so we protect the interest of ndị Igbo. Igbo interest ka anyị na-protect. Ọ bụrụ mama ihe na aka because m gwara unu n'oge sị na ihe ahụ na-eme ọ dị against Igbo interest because onwe ka ị ga-esi anọkọta sị na somebody ịmaghị onye ọ bụ ga control the affairs of you, your own affair, your own affair. Ka ị chọrọ ka somebody from amama ebe ha si bịa, I don't know where these people came from, amara ebe ha si. You see na these people ị ga-trust ha to put your own affair, your own future of your children, your unborn children n'aka ha. Ọkwa ifugonian, that means I was right. Ọkwa ogbuo na anyị ụwa tinye n'ọnụ enwere ihe ndị ụwa kwuru no. So now ị ga-ete egikwe correction again. Now a na-enyekwa gị next advice. Next advice bụ na Amadioha will provide justice for you. Hapụ godi disi yang. Ana m afụ ka unu je kwa akwa ndị amị, unu kwa akwa ndị amị unu etinye na Facebook si ọwụ ndị amị. Ndị ụwa ga-afụ ya, ndị ụwa ga-afụ ya. So ọwụ na ndị ụwa fụcha ya, ọwụ na ị na-ebezi akwa as for justice, ndị ụwa fụrụ those things i mere. Esi nwere ndị amị ị na-akwado ọgụ. So kedu kwere ka ị chọrọ ka isi tio, ka ebe ị chọrọ ka ị buru wee buru nwaanyị ukwu wara, ka ebe ị chọrọ ka isi wee kwube ekwube, kedu ebe ị chọrọ ka isi ukwube ya? Ị na-emeta ihe adịghị mma, a na-agwa gị emeziri ihe adịghị mma, na ihe ị na-eme adịghị mma, na ihe adị against you, ọ dị against you, ọ ga-work against you. Ejo isi ọnwụ, isi ọnwụ, isi ọnwụ, isi ọnwụ, the thing is still come and hurt you. Ị chọwa onye ya ekwuchite gị ọnụ gị. Otu a ka esi eme na ihe ụmụ ibe. The best thing na-agwa ụnụ, ma ị na-eji ihu ma ị na-eje azụ, tinye Amadioha. Ọ Amadioha will give you revelation. Ọ ga-reveal gị your life for you.
so that ị mara na all those things ị na-eme since all these years ọ nara n'iyi. Ihe niile ị na-eme since all this time you wasted is just waste of time, waste of time, all of them. Ihe nkịtị, ọ nara n'iyi. Just ị ga-etake just as experiment and experience, as experiment and experience. Simple. Nnamdị Azikiwe, mmadụ one can remember him now. Agụiyi Ironsi, how many of our kid ma onye bụ Agụiyi Ironsi? Kaduna Nzọgwụ, how many of us ma onye bụ Kaduna Nzọgwụ? Benjamin Adekunle, how many of us ma Benjamin Adekunle? Obafemi Awolowo, how many of us ma Obafemi Awolowo? Amadu Bello, Tafawa Balewa, how many of us ma? How many of us? Even in Babangida dị ndụ, Abdul Salam Abubakar dị ndụ, mmadụ one ma ndị ha bụ mmadụ one. Odo oge anya na those things. Ndị a bụ ndị si na ha bụ ndị isi n'obodo ahụ. At the end of the day, what happened? Nobody remember them. Nwere onye ma onye ha bụ. That means ha gara wrong direction. Yes, it's as simple as ABCD. But this thing ka na-agba ndị be anyị today. Igbo land can be relevant only when there is God in the land who is relevant. Unless there were God in the land, the relevant, because God na channel people's mind. Ya bụ expectation, always expectation. Ị chọrọ ibi ndụ based on justice. So n'ala Igbo, everybody knows that n'ala Igbo bụ based on justice. That's why o ji eme mmadụ mee ihe a na-asara aga ọfọ, a na-aga ọfọ, na-aga ọfọ. Ị na-agọrị ọfọ because of that ị na-ajụ ogu ahụ ị na-ajụ na ọgwụkwa na mmekwere ihe dị ụta. Oh, that is why n'ala Igbo ọwụ na mmadụ mee ihe aga na chọọchị a na-akpa arụsị asị ka o jee kwuo, because all the power of the mind, power of the people. It's like court, going to court to go and say ọkwa na mmere ihe dị ụta, ihe dị ụta mekwe m. You got to go. It's as simple as that. Ọ ihe ha na-ekwu maka ya. But ndị kịtazi ị na-agwa ha this thing because ha ejighị eto, ha aghọta ihe ha na-akọ. Ha aghọta ihe ha na-akọ because ha ejighị eto. Ị na-agba ha osi ebe apụ, osi ebe abata. Ịgwa ha n'ala Igbo adịghị mma, ahụ ihe ahụ na-eche. Onweghị mgbe Awụsa mere n'ala Igbo adịghị mma, asị ka ọ bụ asị. Onweghị mgbe Awụsa mere n'ala Igbo adịghị mma, ezigbo taa asị asị. Ọ ndị ala Igbo, ndị ala Igbo mere ala Igbo adịghị mma. Ha na-eje ụka, ha na-eje ụka eje shabashaba eti isi ala. Simple. Ha na-eje ụka, ọ ya mere ala Igbo adịghị mma because ụka okwu na ụka ka ha na-eje ụka ebe a na-etichi first teachings. Nyanwa mere ala Igbo adịghị mma ọhụụ because of ọhụụ na ha ma na Amadioha foundation of justice. Ha kwesịrị ịma na ihe ọjọọ nwere repercussion because Amadioha na-etichi according to repercussion of evil. Ọhụụ nke Chukwu nọ n'eluigwe ya bịa kpọrọ ụmụ ya, mba, ọ bụghị otu ahụ. So all these things a na-agba ndị be anyị ịgwasịkwa ha dị tịdị olesi ma datin ha na-eche n'anya ha. Onye ọbụla nyere ha freedom ka ha ga-eso. Nwanne, freedom is a condition of the mind. Freedom is a political talk. Freedom is a no country n'ụwa na-enweghị iwu. If you go country na-enweghị law, have you ever seen country without a law? Then gịnị bụ law? If there is a freedom, what is law? Ajụjụ ka m na-ajụ, what is law if there is a freedom? People are disciplined. People na-asị na ha nwere freedom bụ
ndị dị disciplined, ndị na-follow rules and regulations. Ọ ihe na-akpọ ndị dị free. You are not ready to follow rules and regulations, so that's why that's why you dey ebe akwa, because you dey ready to follow the rules and regulations. That is why. Asị gị ihe ọ bụla asị gị mee ịjụ, asị gị mee nka ịjụ, asị gị mee nka ịjụ, mana that's your freedom. Ka onye who created the countries for you, these countries in ihe abụghị way of Igbo land. Igbo land nwere a system, but ọ bụghị this kind nke unu na-achọ. We can only develop from that old one anyị nwere, because ọ bụrụ na enweghị Nokia, old Nokia, ị gaghị arụnwu new Nokia. So ọ bụrụ na isi na nwa bekee philosophy, you will fail. Isi na nwa bekee foundation, nwanne, you build the wrong foundation and that foundation will crush. Ị chọrọ use western, ị gana ebi ego na IMF, your plan gị na ije biri 100 billion from IMF. All foundation ị na-achọ ile na as a country na debe a na-eji credit were build a country. Nwa bekee enweghị single mineral resources, so they created IMF so that they will use it to lobby you, deceive you, collect your mineral resources, and ị na-aga ebe ahụ ebiri ego. Ọkwụ ụdị kọntrị a ka ndị Afrịka na-achọ ịfaụndụ. Mgbe ọbụla ha na-ekwu okwu, sọsọ ebe ha na-ekwuzi western court of law, ha na-aka use one single Igbo name to make this court of law. Mba, use complete European set of the government. Ha ghọtakwa ha the European set of government, they don't understand even it. So you want to set a system based on ihe ghọtago. That means Nigeria agaghị different from ihe na-ekwu na Nigeria agaghị, because ihe mere Nigeria ọ naghị awọk bụ na ndị agha nọ na parliament ahụ ha ghọtaghị that system. They don't understand the system at all. That is why they have error. So you want to replace the sentence. Onye ọbụla na-ekwu maka Igbo government na-abụrụ based on that our nna nna anyị ha government ha nwere, nwanne itipiago itigo gwogwo, because just waste of time. Ihe anyị gwara anyị gwabụ ndị nsọ ala Igbo ọsọkwa ya take 100 years and anyị adịkwa anyị achọkwa ha ịgba ọsọ, because ịgba ọsọ ike agwụghị and ike gwụghị ịba na akụkụ. Ndị Igbo si na ebe onye ọsọ ruru na onye ije na-eru ya, ebe ọ bụla onye ọsọ ruru na onye ije, anyị ga-esi otu agagide ije mechaa one and single anything ọ bụla anyị kwuru, because it's written. Anyị dị ọsọ n'aka. That's why we say it all the time, because it's written. Ọhụ nke anyị apụtaghị one day cover, because we have the master plan of exactly what we want to do. Anyị apụtaghị ihe na-akọ akụkọ onye kwuru. Ihe a bụ a well defined design structure for ndị nsọ ala, not ndị Igbo niile. Ndị Igbo bụ ndị nsọ ala, ndị kwere n'ihe otu kwuru, ndị kwere na Amadioha, the law of justice. We will fight onye ọbụla dị against ihe anyị na-eme n'ime anyị ka anyị na-ekwu ọgba outside, nwe gbasara outside. Mana ọ ịbata n'ime anyị go against the rule, we push you out, because that is normal, or law of nature. Ọ bụrụ na ịdị against law akwa ha ga-aka kwapụ gị n'ụzọ, that is normal. And ịkakwa n'afọ ọsọ anyị ma ihe ọzọ anyị agaghị eme, because onye anọghị ebe eniri ozu na-esi n'ụkwụ abụọ. Ma ọkwa na ị chọrọ ịtụta atụmatụ, it must be within these laws and rules and regulations. It's normal. It's normal. Onwe mgbe ị ga-aga na market ebe a na-azụ ahịa ose, ije ebe ahụ buru magi na-akpagharị, iru ebe ahụ ibute magi nsogbu adị, mana ose ahụ ga-ekunye gị n'imi na ose ahụ ọ ga na-eme ga uzere cha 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 cha. Odoga ya na ebe a edighị used to izu ose maka ka ị na-azụ, so jee na ọgbọ magi ebe a na-ere magi, ma ije ebe a na-ere ihe ọzọ na ose ka a na-ere ebe. This is normal. Mana ịmagonu ebe anyị si wee pụta ụwa, Africa ka need chere the information ndị Africa lost, ha ka need at least 400 years to recover from this nonsense. 400 years is steady. Ihe a ndozi ọdịnala na-eme na 400 years of steady. Onye si ọba asị ordinary university ka ị gara 4 years pụta enwe ihe na-eme. Ị gara 4 years of university pụta, ị gaghị arụnwu ordinary gota.
ordinary boys ị gaghị arụ after 4 years in university and you want those ordinary to go and do a whole structure that will crush a system in 1 year. isi adịrị onye ahụ mma. How can you do that? That means ị na-asị asị na you are a liar. If you do it ị na-asị asị because it can work. Ka ịmakwa ihe ọ ga-ete i create a whole bunch of new mind, set a structure before this structure will begin to counter existing structure. That means unu aghọta ihe a na-akọ. Yes, because ọwụnọ ihe nwanne ya abụrụ buying and selling, ntụ ahịa na China ọbata nre rie gbuo ozu. Mba, ihe abụrụ ahịa China, ihe abụrụ ahịa China atọ. Ihe a bụ a structure, because ọwụ na ị gaa to laboratory iweta malaria, iweta virus, malaria virus parasite tinye na microscope, weta all those splitting ingredients eje split all this virus tinye ya ebe ahụ na watch ya, ị ga na-afụ their behavior ka the viruses wee na fight and the antivirus also na fight. Nke a na fight na ka ọ sustain then nke a na fight ka ọma ogbuo ya, ọgbụkwa ha anwụọ. Ihe o mere bụ absorb, o mere nke ahụ ichere ọ nwụrụ anwụ bụ absorb ka o mere nkwa anwụ absorb ka o mere ya, because na electricity current dị na nke ọzọ aha karịrị current dị na nke ọzọ, so o mezie absorb transform ya werezie eme energy, were eme ike. Ọnwụ ha anwụ o were that transform ya use ya as personal strength. Nke ahụ dabụ na ọ nwụọ na ọ dịziri ebe ọ disappear. So ọ ihe a ga-eme na be anyị bụ this thing. Ọ ịnọkọta ichekwa na enwere something ị ga-eme ime all of a sudden nke disappear. Mba, the only thing bụ na ọ ga-eme nke ahụ existing life dị n'ala Igbo, ọ ga-asụwalo ya, ọ sụwalo the life dị n'ala Igbo, then life n'ala Igbo a transform. That is practical scientific behavior of element. Onwekwe mgbe ị ga-eche na ndị nkịtị chekwa na anọkọta nọ n'ala Igbo just all of a sudden magic eme otu a bugharịa otu a ana Igbo atọ ọnụọ pụrụ ihu naanị enwezie new Igbo land n'elu ya. Magic ka ọdụ ụka ka ọ na-eme, ọ bụghị na Amadioha anaghị eme like that. Na nsọ ala na-akpa na-eme otu a, nsọ ala physical life ka a na-eme ihe, ọhụụ ihe ndị iberibe babụ ebe a na-eme a na-aba akọtu na ndozi ọdịnala ya anaghị akọtu. Na nsọ ala Igbo anyị anaghịkwa na akọtu. Ihe anyị na-ekwu ebe a bụ ihe dịka chi si kee ya, ihe dịka chi si kee ya, and otu aka ọ ga-adịgide ruo mgbe ebighị ebi. Ụmụ niile anyị mụrụ amụ ma ndị anyị ka ya amụ amụ, they must follow this process. Onye ọbụla na-esoghị Amadioha afụfụ bụ nke ya, nyatabara onwe ya afụ. Since ndị be anyị ji wepụta ụwa, ọkwa afụfụ ka ha na-ata. All the whole generation a mụrụ today below 30 years, how many of them fụgoro ihe ọma? N'ala Igbo today, all those young men dị below 30 years, how many of them how that can talk about sweet life? How many of them? How many of them nwere ike ikwu about sweet life? Ama mmadụ ole jos afụfụ ọ ga-atagide afụfụ ọtacha dị afụfụ ọnwụ nke ha aga, ọ pụtakwa ụwa ọzọ kwa bidokwa ebe ọ kwụsịrị. So I want to talk about sweet life. The only way to cover you up, but this is anyị na-eme. It's unpopular. Yes. Amadioha was the unpopular, of course we know. Nsọala the unpopular, of course we know. But that is the only way action. The only way possible. Onwere ezi ụzọ ọzọ nwanne. Ọwụ na anyị chọrọ famous, you know. We know how to talk. Anyị were Biafra tinye front. We have information to sell Biafra anywhere in the world. But our solution to the problem. That is the case. So when nature of famous, or when I ego, we have everything to make surplus money. We have information to make surplus money. We have everything to be rich. Extreme rich. Extreme rich. So what about money? Or what about fame? Ihe anyị need bụ this. Nwanne, an Igbo will go.
and Igbo will go period. Anyị kwụsịrị isi na anyị na-eme now 5 or 10 years nwezi Igbo land again. Onye si oti ego ya, onye chọ oti ego ya, because these people na-eme freedom today 99.9 of them amara about Igbo, and even the movement itself is founded on non-Igbo. So even the movement itself is found under Yeshua, under Judaism. So okay, you na consequence all the whole movement, all the whole member of Biafra movement, ndị Ijaw, ndị Ibibio, ndị Chekiri, ndị Ijaw will say we are Ijaw, but ndị Igbo ga-asị we are Biafrans. Na-ege ntị o, ndị Igbo ga-asị we are Biafrans. Some of them self nwere ike ihere mee ha asị Igbo Biafrans, a ga-asị Igbo Biafrans. Okay, but ndị Ijaw na-asụ asụsụ ha na-eme ihe ha niile na Ijaw, but ndị Igbo sell away everything Igbo and hang on Biafra. But all those ndị ọzọ ha na ha na-eme the Biafra, all of them still hold their identity. Enweghị nke si Israel bịa, ha niile si na their own land bịa, sọsọ ndị Igbo ndị si esi wee bịa na this Biafra movement. Ọ dị surprise? Ọ dị surprise? So kedikwen how do you kekwen ka isi na Igbo agaghị na ebe ọ bụ na the new nation ha na-ekwu maka ya, Igbo enweghị ebe etinyere Igbo dị. That is why that is getting them difficult, because the land itself is Amadioha. So ị chọrọ iwere na Amadioha, ọ dịghị Amadioha ihe enye gị na ịma ihe na ka ọ gaghị ekwe. It will not happen. That is the case. Amadioha agaghị ekwe because anyị bụ nke. So ị chọrọ iwere anị ya and ị chọghọ nyanwa, that means ọ gaghị enye gị nwanne. So ọ bụrụ about ihe ịchọ ihe ị na-eme ma ọ dị mma ma ọ dịghị mma, ọ ya the case bụ na ihe ị na-eme. So ị chọrọ something different apart from Amadioha in the land of Amadioha. Ka ị cheke na Fulani, ka ị dị ihe na-eme Fulani accuse na ọ na-eme, ọ bụ ihe ị chọrọ ime na ọ because iwu Fulani afọ ga ahụhụ Fulani. Kedu ihe dị iche gị na ihe ị na-eme with Fulani? All the same thing na Buhari ọbụghị onye ojii. Buhari bụ onye ojii na ọ na-acha ọcha. Buhari abụghị ọcha, Buhari bụ onye ojii. So that means ihe a the same thing Buhari na-eme ka unu na-eme na unu chọrọ iwere anyị mmadụ anyị Amadioha by yourself wee mee ihe ọ bụla ị chọrọ. Ọsọ gị bịara rụọ synagogue or bịara rụọ na church, big church everywhere, big church. Nobody build a church for Amadioha. No. Arụọ St. Michael, arụọ St. Peter, arụọ Shabbat, arụọ Yahweh, rụọ nka arụọ nka, but no single one for Amadioha. Nsogbu adịghị. Come and take the land na ya were ya na go and take it. Ọkwa dị ebe ahụ, the land is there. The land is there. There is no law in Nigeria say na Igbo land was Igbo land. Igbo land remain Igbo land. So you can declare the Biafra, declare it now. Where na you is one, that is it. Where because amaham ihe na fight effort. The land is there for you. Take it. Name it, anything of nature is there. Ke ihe na-agbagharị na-achọ na enweghị ihe na-achọ onwe onye gbara gị chen. Enwere ebe ifere tiri chen na Igbo si na this place abụghị Igbo land. Ke enwere ebe ifere tiri border si ebe abụghị Igbo land. No. So kedu ikpe ihe na-agbagharị ka mkpụrụ amụ? Isi na Amadioha adịghị powerful. Mee datin ị na-ekwu na mee realize. Atry 1967. Ha declare 1967 gịnị mere? Ọwụ na Amadioha ka ha ji declare that, and I tell you in 6 days, only 6 days ka gwa ha ga last. Ọwụ na Amadioha and Igbo land only. Ọwụ no Igbo land, Igbo, all those people ahụ na ebe ahụ believe na Amadioha, all those people ahụ ọsọkwa ha bụrụ ndị echekiri ibibia don't care. As long as na Amadioha
bụ ụzọ because of justice ịdịgoshio na ị gaghị emejọ ndị agha gị na ha na-eme and enweghị onye imejọ. That means ọwụna Amadioha ka eji wee mee datin, mana ndị anụnwa nọrọ ọgụ aha ha niile bụ British tren ha. Onye British zụrụ marazie, onye British zụrụ marazie, ọ British zụrụ ndị agha nụrụ ọgụ na ha niile agha nụrụ ọgụ aha British zụrụ ha. That means ọgụ aha bụ British mere ya, onweghị ọgụ anụ. Ọ bụrụ na ị nwere uche ị kwesịrị ịma onweghị ọgụ anụrụ de ya bụ just ndị ajọs tụcha planụ mebisiere mmadụ obodo nke ahụ aga nwere ihe ọzọ. Onwe ọgụ ifuru anụ ọ bụrụ na e nwere ọgụ anụrụ gosi m the outcome. The ọgụ ahụ anụrụ kedu ndị this as 3.5 million people died, kedu ndị weta the number? Who gave us the result of the people nwụrụ anwụ? All the whole press, all the whole video nọ na YouTube about Biafra war, all British share ya. All the whole information about Biafra war, all British share ya. So how come o ji wee bụrụzie British nwere the information karịsịa anyị nwa? All the whole press, ke ka this press is wee ruchekwa those places? Ke ka this press is wee rusie these places? How? Ha nwa bụ ndị all the whole video go and check video niile all British, interview niile British. Kedu ndị gwara anyị na 3.5 million nwụrụ dị British? Na nwanne, so keduzi what is na nwanne? There is some, o nwere ihe mmadụ na-agwa ha anaghị agwa mmadụ ibe ebe Ojukwu British train, Gowon British train, Nzọgwụ ha niile Nnamdi Azikiwe, all of them British boys. Ha niile from A to Z, ha niile from A to Z. Kedizi ihe mere ha ji wee nụọ ọgụ? Ndị British video all the whole thing men na Biafra land. British na fly pilot, Nigerian pilot. Imo ebe bụ ụzọ ebe mbụ university na Igbo Ariam, university na Igbo Ariam ka ebu ụzọ bọmbụ. All the whole factories nọ na Igbo ka ebu ụzọ bọmbụ si ya, factories and libraries. So ọgụrụ ya, ọgụ eburu ụzọ bọmbụ si ya factories and libraries and hospitals. Pilot ha nwana anya the pilot. So the same people anyara pilot ahụ ha nwa bụ ihe chiara all ka ha si mara mmadụ onye nwụrụ na dị agha. Ajụjụ ka m na-ajụ, kedu ka ha si mara mmadụ onye nwụrụ na dị agha ahụ? Ha na-agụ ndị onye agbara egbe ha gụọ ya ọnụ, onye agbara egbe ha ma ha many bullet, olesi ma ha ma ha many bullet ha ji bịa, ha ma ha many bullet ha ji bịa die. So ka ha si mara mmadụ onye nwụrụ dị ya? So ọ ha nwa bụ ndị ya Hollywood movie ka ndị a mechara nye anyị nabisi ụmụaka anyị n'iyi for nothing sake, nye anyị video ihe ọbụla ha chọrọ ka anyị anyị, then we take and absorb. Period. Ama abịakwana after 57 years na-agbakwara ụnụ ama ụnụ esikwa ọnwụ, you will still have the same thing again. Isi na onye kwu ha asị ihe tọsụ sabotua ọ naghị anụ oyibo, onye ọ na-anụ oyibo, ọ naghị anụ oyibo because ọ maha ihe ọ na-akụ. Onweghị ọgụ anụ. Igbo land na-eto was growing 40% per annum, 40% per annum, fastest growing economy in the world. Social bụ ihe mere ọ ya ka eji wee train all these people nye ha keke esi enye nwata 34 years power. Ọnyanwa bụ the oldest man in Igbo land, 24 years. Ọnyanwa bụ the oldest in the land. So nweghị ndị Igbo ruru 40 years then na Igbo land. Enweghị onye Igbo ruru 35 years 37 years na Igbo land, enweghị. On the 24 21 years 18 years 17 years sọsọ ha bụ ndị nọ na Igbo that time. Enweghị okenye na ya. Train cha boys set the two pace, then set the two football. Ha set the two football na
setie nka na-agwa iro ntị ihe ọ ga-eme with ndị otu ya, na-agwa Amadu Bello na ndị otu ihe ha ga-eme, na-agwa ndị Yoruba na ndị otu ihe ha ga-eme, megide ntiri ha mechaa the first massacre, mee the second massacre, mee coup, mee everything. Gwa iro ntị ya wepụ decree, ya wepụ the democratic structure, tinye decree, o mesịa ya, ha gwa ya asị ya declare mgbe na-egbu mmadụ, asị Ojukwu declare, Ojukwu declare, asị gowon jee mee ya invade, gowon jee mee ya invade, everything plan point, mesịa everything buchia mmadụ kasa. The point there to destroy the economic development period. The target was the economic development of about, mana the thing ihe ọbụla a ga-eme ka that thing succeed, they will do. But before these things, one thing, Ama was angry then because a na-etego ure, etego ani ure. Amadioha was angry. Here was just to a point. Amadioha want to prove that you don't violate any law and go free, scot free. You don't, because these people were dining and whining with the British. They were dining and whining. At the end of the day, ha mere business, mesie business. Oh, British gaga set up arọ Confederate were union. Confederate with who? Oh, British set up arọ Confederate, arọ union. But they, after dealing with them, then still destroy it. Arọ Anglo War. Anglo War. Then destroy it after they finish with them, finish business with them, Hakosaya. You don't fuck with Amadioha and go free. You can't. You nwere ike na-eme blindly. You are doing it blindly. Dunwe onye fụrụ gị. Enyi m n'ezi anya na onye mma mmadụ na-egbu ya. Nwanne, onye ukwu si na Njerika, onye nta si na Njerika, onye ọbụla si na Njerika, onye bụzi onye ọjọọ. Imesi ife ị na-eme n'azụ iche na ọ dịghị onye hụrụ gị. Ya bụrụ na m ahụghị gị, Chineke m na-ele gị. Imesi ife ị na-eme n'azụ, nwanne Amadi mechọrọ mechọ. As long as na anyanwụ na-acha, ịmaha ihe produce anyanwụ, you don't know what produce anyanwụ. As long as na mmadụ wee spam and develop into a body, then you are watched over. It's as simple as that. The only thing when you were a driver of the vehicle, you have chances to change gear, drive all the motor, change gear, and avoid some problems. You have the right, but you chose not to. Isorozie nonsense na-eje, nonsense will come after you. You created a fake life, created an illusion that will destroy you. But ọ bụrụ ọbụna gị na is you ga-eme by force. Ntụrụ gị mebi iberibe. Onye gwara gị. Ana m agwa nke bụ eziokwu nwanne. The fact ka m na-agwa gị. Isi na ọ bụ asị, go and study that war. Ọgụ aha niile. Study them. Study history of Nigeria and Igbo land. These people begin to na-eme mpụ. These people begin to na-eme mpụ. Ndị Igbo created all these lands, Yoruba, Hausa, Igbo, ala oji, Negro land, Negrita. Ndị Portugal by Negrita. All ndị Igbo created ala oji. Ndị Igbo nwere ala oji. If you go to Aba today, Abia, ị ga-afụ na enwere ebe a na-agba ala oji power plant. Ala oji as a village as well. Go and Google. This is where the name Negrita came from by Portugal. Changed by French, Niger. Then lastly changed to English and to Nigeria. You got to go. So these people mere mpụ. After we do all these things, Oba ndị Benin betray us. They will suffer. Nke ndị Benin agaghị abụ obere ihe. Ndị Benin ha tasịa afụfụ. After we lay the foundation in that place, they mess us up. Ndị Yoruba, them fuck Amadioha up. Ndị mba mmiri, them fuck Amadioha up. Remember I told you last time, Egbema,
egbema na mba mmiri. Aobi Igbo, go there you will see Amadioha ọzụzụ village na Eche na mba mmiri Obi Igbo. Go there you will see. Go to egbema ebe ahụ enwere oil you will see. All those ihe na-agwa gị ihe strategic places which is under Nigeria control today. Edo, maybe in 5 years time Fulani will have 70% settlement in Edo. Mba mmiri, maybe in 5 years Fulani will have 70% of settlement na mba mmiri. Igbo land ọ gaghị adịrị his like that. Middle belt, ana m agwa ebe Amadioha lere foundation they mess up, and they ha chara ha ma ihe as a human being they claim to be smart. Ha ma ha na ha ma ihe efu ka ha ma. Middle belt, ha tasị afụfụ, ha ga-ama ihe ha mere onwe ha until these people them balance ihe nna nna anyị ha mere ha, ihe ọma ha mere ha, ha nwere ihe ọjọọ kwụọ ya ụgwọ. Nke ụmụzi ụmụaka ụmụ amụrụ amụ na ala Igbo jizi nna ha wee na-ajari ụka ndị na-ekwu maka Jizọs. Ha tasị afụfụ n'ụwa ha ga-asị kedu ihe ha mere wrong. Everybody that worship Christ in Igbo land tasị afụfụ. Your family, nothing will work in your family. Ị nwere ike isi na mmadụ na-eme gị, nothing will ever work in your family. Si na m gwara gị ihe ọ sọrọ gị na-eme, unless you balance those things, all those souls you destroy si na eso Jesus. Ị nwere ike itake gị 20-50 years to balance, because you are destroying them. Iche na eji ọsọrọ nsogbu adị. The story nna agwụ na ebe a nwanne, keep them, keep ya. Ndị mmadụ aga na nke dibịa asị dibịa ebara anyị afa ihe ọfụ enwe ihe anyị na-eme na aga enwe nke nwanne. Ị ga-ajụgodo onwe gị kedu ihe ndị Igbo ji wee place that dibịa in that position. Ị ga na nke dibịa kwa ihe na-esiri gị ike, that means ihe anaghị aga ọfụma ọkwa ya. Iwe na worship abịama, ị na-worship abịama ma ị bịara nke dibịa si na ihe na-esi, that is abịa, that means ihe anaghị aga enwe ihe na-eme na aga kwa ya. Ị ga ka agbara gị afa. Nsogbu adị ọwụ na asị na ekweghị ekwe na-ekwe n'ute ekwere, ekweghị ekwe na-ekwere ute ekwere. Dibịa ga-agbara gị afa nara gị nwa obere 1 naira iji, because o so na the suffering, o so na the punishment. Obere ego ahụ ị nwere ọ ga-anarakwa gị dị ego. Dibịa ga-anara gị ya were dị ego je gbaa ofe okiri. The worst thing bụ ọ naracha gị dị ego, ọ bịa na Facebook gosi gị obe ọ na-spend the money. The worst thing bụ dibịa nasị ya gị the money, ọ bịa na Facebook gosi gị ka o si useless the money. The same thing with the pastor and father. Ị gaa na nke pastor my family, father my family, a ga-anara gị ego eji ekpere gị ekpere. You will see the pastor wasting the money and lavishing the money with lifestyle, with buying private jet, doing all those luxury life for just that punishment, so that your soul will suffer, that your soul might change. Because if you don't see pains, you don't change. If no pains, you gaghị change. You must see pains to change. Because as na nwanne, if you don't do it easily, then you do in pieces. Ịjụ si ị gaghị eme easily, nwanne eme pieces, nwanne. Life and direct. Gwa m ndị agha nọ n'ala Igbo ọ na-agara ha ọfụma. Tell me how many of them. Tell me how many percent of them ha na-aga ọfụma. Gwa m. If ị ga-eji ama bụ na if the majority are seeking for Biafra, that shows you that na onwere nke na-aga aga. Go to house na Nigerian House of Parliament. Ndị Igbo dị 80 million, ndị Fulani erughị 6 million, ndị Hausa ama okwe 30 million. They control the parliament. Ndị Igbo na-ebe akwa na house.
ndị Igbo na-ebe afa na steeti, even steeti gọọmenti ha ọ nọ under their control na-ebe akwa. Na Lagos second class citizen, ugwu Hausa second class citizen, mba mmiri second class citizen, n'ala Igbo second class citizen. Nwanne ifubere ihe aka na Genesis akwụba ebi nsi akwụ maya ya n'ezi, akwụba ebi nsi akwụ maya ya n'ezi. That is why you were for the movement, Biafra movement. That is why njegwa unu na yes, your cry is real, your suffering is real, but the predicament is not real. Ọgwụ ị na-aṅụ, you are drinking a wrong medicine, wrong tablet. Ị na-aṅụ wrong tablet, that is the problem. Ị nwere nsogbu n'eziokwu, there is a problem, yes, all of us know. Enwere ihe na-aga aga n'ala Igbo. 95% of ndị Igbo ihe anaghị agara ha ọfụma. 95 both old and new. Oh, just mmadụ ịrụ ụlọ, ọhụụ ịrụ ụlọ ya. Onye nwụọ akụnụba ya nwụọ. 90% of ndị Igbo nwụọ akụnụba ha nwụọ. 90%. 90% of ndị Igbo nwụọ akụnụba ha nwụọ. Life and direct. That means no foundation. No foundation. And agwa ha na Amadioha is the truth, the way and the life. I said mba. But it can never move an inch. They can never move an inch. Ha si ebe a naba Israel. No election. Not the same people say no election in Biafra land. There was election. No election. There was Buhari in power. No election. Ha si ebe a naba ala bekee. No protest na ala bekee. Here on America. Ị na-eme protest na ala bekee. For what? So kedu ihe iche na ordinary nwa bekee nwa ọba ntị ga-eme? Ordinary nwa bekee, because the government will not do anything for you because they are against you. Ha dị against ihe ị na-eme, don't let them fool you. Nwa bekee believe in one unified nation. Only in Africa ha need separate nations. Nwa bekee alike because ihe ị na-eme na be ha here ọ na-emebiri ha job. Ha support work, that means na be ha their people will begin to agitate. Oh, na ha mee that thing here, their people will also agitate. So ha agaghị support you because ha like that thing na be ha here. Ha like here. So amaghị m ihe na-eme ndị be. Ọsọkwa gị mebe that thing here, demonstrate gide here ruo 100 million years. You can never have any attention because there is no economic benefit there. Enwere ihe ke ihe a ga-enweta na that thing in protest. Enwere any benefit ha nwere there? No. No benefit. So that is the same thing. Ịfụ ha ndị Jizọs, ndị freedom Jesus. That wepụgodi Jizọs and free go away from Jesus ahụ. Free go away from Jesus ahụ first. If you are a man, a macho man, even you a macho man, free yourself from foreign religion. Nwanne mana na anyị bụ dike, nna nwanne kpọọ na anyị dike. Call us dike. We free ourselves from foreign religion to discover a foundation of Amadioha, of Igbo ideology. Kwem nna nwanne to na anyị ike ja na anyị ike ọ dị isi ịmakwa ihe to free yourself from this foreign religion. So many people mana Igbo people need the foundation, but ha jeburu foreign religion bịa ndị nke ọsọ ya ndị nke ọsọ Jesus ha ngara Jesus and jewe na nonsense. Call Igbo. All this is to call gods. One God na-akpọ si God. Nonsense. Nwanne as above so below. Any God you call that not represent above, nwanne ịbago na agụ. As long as na that God ị na-akpọ onweghị proof. Gwa Amadioha means justice because Ama, Di and Oha is 3 names.
amadi anọka because ọ bụ iwu ọha ka a na-ekwu maka ya. Ọ bụ iwu ọha ka a na-ekwu maka ya. The balance, natural force of balance to balance the two energy. Any god ị na-akpọ bịa gwa anyị ihe o mean biko. Come and tell us. Because Abia is come. Akọ entrance. Because ọ ihe o mean n'ọnụ Igbo ọ bụrụ na ị maghị mara ya. Ihe Abia mean Abia. Entrance Abia. So ọ no entrance that means ọ bụ akọ. Ọ bụrụ na ị maghị asụ Igbo akọwara gị. Jizọs bụ gịnị? Ka anyị hụ Jizọs n'ọnụ Igbo. Ọ bụ na bekee asị ọ Jesu. Ọzọ Jesu. Nwe mmadụ na-anaghị afụ Jesu. Nna nwanne onye kwuru dati Jizọs bi ebe ị nọ. Nna narị ya Jizọs ha ka ọ ya n'isi. Ịgba ha were tina katapọtụ gbapịa ya anya. Narị ya Jizọs tina katapọtụ gbapịa ya anya. Ọ na-ebu cross. Na biko anyị ga-ejetu ike ihe mmadụ hapụrụ na guy ka ọ kọwa ya ahụ na ka hapụ na ya gbanye ya nkịtị na akọwa dịtịrị ọkọcha dịtịrị nye ọka ike ya agwụ oke agaghị agwụ nya kọrọ dịtịrị gaba ka Jizọs ka ọ mmadụ fụrụ ebe a na-ekwu maka Amadioha ọbịa di ya na-ekwu maka Jizọs. That means ihe a na-ekwu ebe amasịrị ya na ihe a na-ekwu ihe masịrị ọ bụ na ihe a na-ekwu ebe amasịghị ya nwa ya ọ ga-eji wee bịaba ihe ọ fụhụ na ọ nọ since nwana nwaanyị bido this program ọ nọ ebe ọ nọ like ihe ha na-ekwu nwaanyị o ji gweno n'ebe a nwaanyị o ji nọdụ ihe since eji na-ekwu ihe a since 1 hour here ọ nọ ya gba nkịtị bonu ọ nọ ọ sị Jizọs asị ya Jizọs asị ya ka ihe ọ na Amadioha powerless onye eribekweghị nri since yesterday o mana Jizọs dị power Amadioha dị powerless oribekweghị nri since yesterday Amadioha dị powerless nwanne echegbere ka datin ọ dịghị worst echegbere ka ọ dịghị worst a sịkwana ihe mmadụ amekwana ihe ọ na-amaghị mmadụ agaghị eme ihe onwekweghị mgbe Jizọs na onwe ya ọwụ na ha ewetara anyị Jizọs na be anyị agaghị akpọkwa Jizọs anything ịghọtago ọwụ na ya afụghị Jizọs na be anyị enweghị ike igwe anything ọ ha nwaje eburu ozu onwe ha wetara anyị datin na be anyị why ha debe na be ha na why must them bring it for us ha nye ụmụ ha let them give it to their children. Ọwụ na ezigbo ihe ha nye ya ụmụ ha ọwụ ha anyị nwa so gụnwa na onwe gị na-ekwu datin ebe a hapụrụ anyị Amadioha anyị maka Amadioha amakpọ gị anya hapụrụ anyị Amadioha ma Amadioha amakpọ gị anya ọ na-achọ onye na-ebe aka ubet si na dizi guy ya fọwa ya si na esiri ya jebere onwe biko no election Biafra land ya jebere onwe ya achọghị akụkọ ahụ ebe ọ na-achọ onye na-ebe aka ubet bụ ojighị okwu na ojighị okwu dawo ndeba na akụkọ onye enweghị ike inye m very vital information about that no election ahụ ịjụ ya kere ihe bụ no election na inweghị anything okay in election how since unu kwube no election mgbe gbazuru ike kwuru no census agụsịa census unu ada mba eshiaba allocation unu enwe the minimum one because emeghe no election o gbazuru ike come out and confess say na the worst mistake o mere o si na census agaghị adị and that mere affect Igbo population in Nigeria today. These people say no election but ha achọghị ịbịa apologize ya to ndị Igbo and ndị ha deceive na no election ahụ that they have made a mistake. Sọsọ onye iberibe na-eme mistake ọ gaghị eme accept mistake. The worst mistake ever happened to these people na-eme that nonsense no election. Ị gaghị akwụsị nwe election then why did you say it? Ị nweghị any power to stop election. No matter how you feel na enwere power no matter how because in the Facebook and in na Facebook for people in na on the ground for people
obuo gị isi na people na-eso gị. Nwanne ihe niile aha no election, o nwere election ka enweghị election kịta. Now the only why Buhari ji eme ihe ọ na-eme bụ ọ sị na unu na-threaten Nigeria, so he will use executive power to stop you. So now anyị nwa ndị na-threaten Nigeria, ọwụhụ Boko Haram, ọwụhụzi Maitasina, ọwụhụzi Shiite movement, ọwụhụzi bandit, ọwụhụzi Fulani herdsmen, ọwụzi ndị Igbo was a threat to Nigeria. See how you brought nonsense to yourself. Na ihe m gụrụ ebe a 5 ọwụhụ these people na-destroy Nigeria, na ọwụzi ndị Igbo na-destroy Nigeria. Now all the whole ministers, army chief, police, everything from Ugwu Hausa. Why? Because ndị Igbo were threat to the entity called Nigeria. Every time I say Nigeria must be one, Nigeria must be one. Who is saying Nigeria is not one? So now you have created a hole that will swallow you. Man, if you want to demand for justice, you go straight to your point. If you want justice, go straight to your point and make your point. Yes, you have oil, you want 1,000 people to die of hunger, they are from north, they don't have money. Amadioha will say, yes, I own the oil, so you don't have it. Amadioha will say, yes, me, I own the oil, not you, and you cannot have it. And in that case, the oil will come and take it by force. You want them to die in poverty because they live in desert. They are wandering about, they are cattle rearers, they don't have anything. That is why they take that thing from you and give it to them. Because you are rich, you have money. Igbo land is rich with resources. Outside people don't have anything, have in a desert. So you want to cut them off so that they will die in hunger. Yes, that is your case. All case, that is the case you presented to the world. That is your own argument. Your argument now, I will cut them off so that Amadioha. That is your own argument. This is not, I'm not making it up. Here with the case Yana presented as a issue of freedom. We want to get out of Nigeria because we cannot stay with these people. They are this, they are that, they are that, they are this, they are this. Yes, now behind you. Since how many years? How many last time ndị ugwu gbara egbe n'ala Igbo? Last time ndị ugwu gbara egbe n'ala Igbo? Ị mara na agba egbe everyday n'ugwu Hausa? You know that? Ị mara na agba egbe everyday n'ugwu Hausa? Everyday by day. Everyday by day ka na agba egbe n'ugwu Hausa. So ndị Igbo napụọ na n'ugwu Hausa, ndị Igbo ha mega abandon. Ndị Igbo ka nọ n'ugwu Hausa in large number. Ndị Igbo na Yoruba in large number. Ndị Igbo nọ na everywhere mba mmiri in large number. But the same ndị Igbo aha na-asịkwa no, nobody should come to our land. Abandon the place. Ndị a ihe niile ahụ unu kwuru, ihe niile ahụ i kwuru, unu mechara ihe, the justice will come for you. E nwere ndị nọ na ndị bi na Sabongeri soro na-ekwu na ndị ugwu agaghị enyekwara ha anyị n'ala Igbo. Asịkwa m nye ha anyị. O nwere ndị nọ na Sabongeri na-asị enyekwara ha anyị. Nwee ndị bi Amerịka, nwee ndị bi Amerịka goro nọ na Amerịka na-elive ndị kwa anyị Igbo na ndị ugwu Amerịka. Anyị Amerịka wa anyị nna gị. Amerịka ebe ahụ igoro anyị wa anyị nna gị. Anyị nna gị ka ọ bụ. Mana mba agaghị enye ndị ugwu anyị na be anyị, ndị ugwu agaghị ebi na be anyị. Ajụzie gị isi gọọmenti why gọọmenti ga-eji eme ị na-akwụ taksị. Enwere taksị ekwuru. Ịkwụwara taksị before na Nigeria before. Ya bụ ịkwụwara taksị before. Then ka ihe na-asị taxpayers, Nigeria na-akwụ taksị. Ọzọ taxpayers. Ka ị taksị akwụrụ na Nigeria nwere akwụ taksị ego mmanụ. Ikeketa orie nwanne. Unu ga-echegharịa nọ. Ka isi eche uche bụ the thing tire gị down. All way you think tie you down. Ihe tire gị down bụ ka isi eche uche. Simple.
ibi Lagos biri na ndị Yoruba isi na ndị ugwu agaghị enwe something na ndị Igbo nwanne o make sense o make sense even though na that man onye ugwu ahụ nwere plan all of us know anyị mara nwere plan ihe ọ chọrọ settlement ọbụghị anụmanụ ka ọ na-ekwu maka ya settlement ka ọ na-ekwu maka ya mana onye kpara nkụ ahụhụ si ngwere bịara ọrịrị onye kpara nkụ ahụhụ si ngwere bịara ọrịrị onye ọbụla nọ n'ụwa mana settlement ka na-ama na-ekwu olesi ma uche ka adịghị ya ọ settlement ka ọ na-ekwu maka ya but in Sabongeri amapụrụ out nye gị for settlement na Sabongeri na Alaba enyere gị anị na trade fair enyeghị gị anị ka ihe na-akọzi even though na igori ya ego anyị ma na igori ya ego of course yes eziokwu igori ya ego yes but ọwa nna gị ihe m na-agwa gị the reason why mgbe ha bido gbugbu ụnụ ma agwa gị destiny nọ maka ihe a ha ga-eji egbu ụnụ ha ga-egbu ụnụ yes ha ga-egbu ụnụ and the nature will not defend you because nature is about justice. Ihe mere nature agaghị defend gị Amadioha will not defend you. You have already made your just cause. On gị kọrọ mkpụrụ osisi ahụ na-egbu gị. Hapụ the government ka o mee ọkwa nwere this thing na Igbo nwere governors. Yes. The only if you elect a just governor just know what to do. Don't ever go to court to testify against somebody or na akpọghọ gị ka ihe na-testify against this thing ọ anị gị ka ha chọrọ iwere ọ anị gị iwu gọvanọ ọkwa so ntụọ vote na gọvanọ ise na ha atụ na egbughị Naijiria asị gị tụọ prezident ise na ha atụ egbughị Naijiria abazie iwere anị egbughị Naijiria ọ kwesịrị na ha atụ no vote no election na ehe ka ihe na-ekwuzikwe they have the power to take the land simple they have the power to take the land ebe ị naghị atụ election ị naghị atụ vote you don't vote so ka ihe na ewughị Nigeria yes na all ndị bụ Nigeria is taking over how bụ Nigeria Hausa and Fulani and Yoruba bụ Nigeria so they are taking control of the property in Nigeria so ndị nwa na onwe gị mgbe iwuji nwetazi onwe gị nwere ike mgbe aha enwezi ha na ebe ị ga-enwe ihe akpọ Biafra gị nwa a na ya dịzighị mgbe ahụ ewerechago ruga emechago ruga everywhere so ma amazi ebe ị ga-enwe dị Biafra that time ọwụ na olesi ma ị ga-agasị na Israel enye gị anị batago ịgazi Israel ha chọrọ ndị enwe ha anị amụma ha enyezi gị anị nwanụ because mgbe nwere ike ebe ị na-enweta dị Biafra mgbe aha ọwụzi ịbatazie na village unu na-afụzi Abdulmalik zone Sambisa zone nke nwa zone ihe ga na-afụzi that time na enwere ike a na-agwagide na ọ na-efe gị efe na ntị enwere ike ọ na-efe gị osi ebe abụọ osi ebe abụọ but you don't understand what is law. That is why in Nigeria there is no justice. Enwere law because ụnụ amara ihe wụ just cause ịmara ihe ọ bụ ịdị comfortable na America with the law ị na-arụ ọrụ na America onye mere gị employ bụ white man not black. White man I like him ndị Fulani for one day but I will let them have their fundamental human right. I don't like them but I will give them their right to live and decide but I will protect myself with everything but fundamentally I will never deny them right to live because ị nọ na France ị nọ na America ị nọ na England white man not black owns the work where you work and pay you salary. You were the salary send na Nigeria to your mom na village owerie nni. That white man in America paid you salary he send there to Nigeria to your mother to your father were broad na village unu raw mansion from America and that money what if America say don't send the money out to America ka ị ga-eme ọwụ na emezie law say you can never send any money out of America ka ị ga-eme all these places you know ya
now ọwụ na anụmanụ bụ onye ugwu bụ efi bịa na vileji unu mebi ihe mmadụ tara n'ugbo, gọvanọ ahụ ka ihe ọ na-arụ, chief security ahụ ka ihe ọ na-arụ, ọ nakwa na sente m gwara unu before, you see. Ọwụ na gọvanọ ahụ enweghị ihe o kwuru, that means gọvanọ ahụ abụghị onye Igbo ka onye o si n'aka. Ọwụ na the gọvanọ enwere ihe o mere na efi bịara na vileji unu taa ihe gbadebere n'ugbo, enweghị ihe gọvanọ mere na the place, gọvanọ ahụ abụghị onye Igbo. That's why I tell you, you must participate in election. Isi m mba, isi m no, Igbo Nigeria. But ịkọsịa ihe n'ọrụ, ndị Nigeria ga-abịa taa ya, ndị Nigeria ga-abịa ṅụọ mmadụ gị free of charge, were mmanụ gị nye ndị ọcha, taa ihe ị kọrọ n'ugbo, nara gị ego na street with the police uniform, mee gị intimidate with army uniform. Igbo Nigeria. But all these pains pass every day. Igbo Nigeria, but these things happen to you every day. Igbo Nigeria, ịpụta na airport ejide gị, were Nigerian passport ejide gị, ka ebe ị na-eje eme gị intimidate, ị gaa na street asị gị, ndị sas asị gị chọrọ ha 20 naira, ikweghị, agba gị egbe. All these things every day you see them. And Igbo Nigeria, mana Igbo Nigeria, mana all these things you face, so ọ kara gị mma earlier is better. Ọ kara gị mma earlier is better. Nwanne, you cannot put cap before the horse. Ọ dị izi ikwu okwu na Facebook. Ikwu sie na Facebook, you go and check the Minister of Police in Anambra State. Ịkọsịa nonsense, go to your village and check the minister DPO na village gị. Ịkọsịa the two, go to your village and check the DPO Mohammed Abdusalam. Ọ doghị anya na ihe mere onwe gị. Ọ doghị anya na ihe mere onwe gị. Yes. Ịkọsịa the nonsense na ala bekee, go to your village, road map, road block, every 5 minutes road block, every 5 minutes road block. Not in Nigeria. Every 5 minutes road block. Why na-egwa ha the policeman na-ewu Nigeria ya wepụta road block ebe a? See the policeman ya wepụ road block na here is not Nigeria. Tell him here is not Nigeria, ya Biafra land. Gwa ya na gwa the policeman, mmadụ nọkọta nọ na agha ogbu onwe ya na for nothing. Nwa ụkpana na-erejisi okwu na aka ọsị nọ na aha mmanụ. Nwa ụkpana na-erejisi okwu na aka ọsị na aha mmanụ. Isi na ọ bụghị eziokwu, because nwanne ebe ahụ justice ka anyị na-ekwu maka ya. This is pure fundamental justice, Amadioha, so that ọ ga-agbara ya kemgbe. Gaa na village unu chekie onye bụ DPO, ịgasịa dawana, then ị gaa na road block, isi ha ihe ebe a abụghị Nigeria, wepụ this road block. Gwa ya mgbe ahụ ka ị ga-amara na onye chi uke unu eso. Onye chi iguke ewu na-eso. No matter how you hate Nigeria, the only proof to show how you hate Nigeria is to take over the power. That is only truth. That is only mgbe mma ama na ịdị serious. Until you take over the power, then I will take you serious, because power is everything. Inweghị electricity ka ị ga-eme. Without electricity, what are you going to do? So power, without power, nwere ihe ga-eme. Without power, you are powerless. Onye enweghị power, the powerless. Onye enweghị power, the powerless. Simple. Enweghị power, the powerless. Kedu ihe ị ga-eme without power? Kedu ihe ị ga-eme without power? Military or GPO, hanwa. DSP, hanwa. EFCC, hanwa. Minister of Justice, hanwa. Federal Justice, hanwa. President, hanwa. 5 president, hanwa. Nkewa, hanwa. Nkewa, hanwa. Ke ihe ị ga-eme? What are you going to do? Print shirt. Nwanne,
these people nwere capable of supplying America, Israel, Russia, Italy 50 years of oil non-stop under Hausa and Fulani anyway. Negotiation on the table, physical negotiation, and sit down and say I will give you 50 years oil to make sure that this place remain under my control. Ha nwere access ye nwanne na-echekwa uche gwa onwe gị eziokwu na ha nọ na the position of doing it and they can keep it because enweghị ebe ị ga-agba ọsọ eje. There is already UN keep already UN is there to make you stay that 50 years without running anywhere. Already there is IMF iji ụgwọ already credit iji ụgwọ nna ma how many years ị ga-akwụ. So hey, may go all the whole plan to make sure that you remain in their place until they decide, not you. Until they decide, not you. So until you have common sense, you are senseless and you are useless. Until you have common sense, how can somebody in his own father's land every 5 minutes enwe roadblock, every 5 minutes enwe roadblock, or say your freedom ga-akwụsị roadblock? How can freedom stop this roadblock? How can ajụ ka m na-ajụ? Imaginary freedom will stop the roadblock. The only way to stop this roadblock is take over power and remove it. All power till there. Power put that in there. If you take power, you dismantle them. This is common sense. Freedom is not power. Freedom is powerless. You can only ask for freedom when you are powerless. So if you are powerful, if you go need the powerful natural freedom before, if you go need the powerful natural freedom before, no, only the powerless abi. So powerless, you will have power. Very hidden email. So here I will just to maintain, to keep your illusion and the nonsense forever and ever wondering. Nothing, no development, no economic, nothing. All the whole youth stranded, no doing nothing. When you have jobless, no education, no hospital, nothing. It's even freedom. Freedom ga-eme nye gị nothing. These people will continue to strive you until you leave Igbo land by force, because I go, you must leave. So you need the ruga, no. I go, you must leave. Ha bịazie, no more ruga, ha jiri aka ha bịara onwe ha. And the empty land na. Yes, empty land dị na ịpụsịa ha bịara onwe ha, because go si gị, you will leave the land. Because enwezi ihe garden, what are you going to do? Ịkọsi ọrụ ugbo, nobody will buy from you because you matter about commerce, how to make these things, even extract them and move them out of the place. Isi Lagos buru ngwa ahịa na before you run east, anaghị 100,000. You gaghị make any money. At the end of the day, you'll be forced to open a shop in Lagos. Isi ugwu Hausa na the same thing. All the whole transportation truck no na Nigeria, ha nwere more business idea than you, but ichere imagine eme. Ha nwere more business idea than you. All the whole truck or transportation ha nwere. So ha na-agba n'ụzọ aha niile, ụmụnne ha ndị na checkpoint ọ ha nwere. So ụmụnne ha anaghị anymore na checkpoint. Ha na-abịara onwe ha na-aga easily, bringing whatever dangerous this thing ha need iweta ihe ọjọọ niile na-emove all the whole country through their truck. Na-aga the whole village niile through their cow. Na-aga the whole street niile through their suya. Na-ere suya. Na-aga the whole village niile with suya. Na-ere suya everywhere. So these people are more sophisticated and sensible than you. You got to go. Ha nwere uche karịa gị, nwere uche. Mana asị gị gbaghị mkpa iwe iwe. Nwere uche. Ka ihe a na-ebu suya gaa na the whole street niile, eburu suya, ebu onions, ebu okpete, echi anama. Na all the whole of village, ndị Fulani ma village karịa ndị Igbo. Ndị Fulani ma village anyị karịa ndị Igbo. Ndị Igbo ma village, ndị Fulani ma the whole village Igbo land niile from A to Z. From A to Z. Ha ma the whole village they know. You don't know anything. It is clever, it is smart.
you are only feeding yourself with false information and wrong information that will consume you at last, because you are blind. It is blind, totally blind, totally blind. How can somebody ị nwere nsogbu nwanne? There is nsogbu na Igbo. We created this mess. Amadioha have left us. The light, the knowledge have abandoned the center of excellence, which is Igbo land. Now go on, this center of excellence, the home of Amadioha, that is why we are suffering. Now saying freedom. When I tell you the free, go and Google the freedom meaning. How can somebody or Gagi give you freedom? As long as they remain master, you can never have the freedom, because they are master. How can they give you? They control the power. So how can they give you freedom if they Jonathan go there? Or Jonathan mere natural conference. That's to show you that it is close. That is to show you that all the close. Then Jonathan go there and talk about natural conference. That is to show you that if you play that game 2-3 times, you have everything you want. Imagine ọ bụrụ na Jonathan put that place another onye Igbo bata by now nwere ike Biafra adịgo. Ọ bụrụ na Jonathan gara there by now, after Jonathan by now nwere ike nwe Biafra, by now may Biafra. That is how you know strong men. Ke ka mmadụ ga-esi anọkọta nọ powerless na-ekwu about powerless. You are absolutely powerless. So nnọkọta nọ ndị Fulani akpọ gị one day say come and take Biafra. Ụmụ ibe, ọ dị ka ma ka nje mee ihe ọzọ biko, ọ ga-adịrị na mma.